egosipụta otu Obinwannem ndị Igbo Global Foundation ofu obi n'ụbọchị mbụ nke ọnwa Julaị afọ 2021 n'Enugu Aguleri, Anambra Steeti. Mba Igbo, otu ndị Igbo dị iche iche n'ụwa niile, agbụrụ Igbo niile, ozi ezimozi. Ọ bụ n'oge obi ụtọ ka Obinwannem ụmụ omenala Igbo gbaa gburugburu na-edegara unu. Anyị niile bụ ụmụ Igbo gbaa gburugburu Imo, Enugu, Anambra, Ebonyi na Abia steeti abịakọtara ọnụ iweta otu na-ejikọta ọnụ na ntọala omenala United Company and Cultural Foundation n'ala Igbo, nke aha ya bụ otu Obinwannem. Obinwannem nwere ngalaba atọ ha ji agbasa ozi. Ha bụ obinwannem.com, obinwannemnews.com, obinwannem.org. Ọrụ ha maọbụ ebumnuche ha: Obinwannem ndị Igbo Cultural Movement. Ọrụ anyị bụ iweghachi ebube na ịdị ukwu nke mba Igbo na ndị nọ na ya, iweghachite ịnya isi ndị Igbo site n'iweghachi ogogo anyị nọ na ya site n'ezi mmụọ ịhụnanya na inyerịta onwe anyị aka, ịgba mbọ ịhụ na mkpagbu na ọnwụnwa gara aga ga-ewetara anyị ezi ọdịnihu, iwugharị ike ụmụ Igbo site n'ike ịdị n'otu, ịhụ na mba Igbo gbaa gburugburu megharịrị onwe ha ma laghachikwa n'ebe ha nọ na mbụ iji nweta ihe ha bụ n'oge gara aga n'ụwa. Iweghachi ekwesịghị ntụkwasị obi ụmụ Igbo site na ịchọpụta onwe nakwa imepụta ihe onwe, ịhụ na ọ dịghị nwa afọ Igbo maọbụ onye Igbo ọbụla a ga-ahapụ dịka a na-ejikọtagharị mba Igbo. Obinwannem ndị Igbo Global Foundation ofu obi. Ebumnuche anyị na ọrụ anyị bụ ijikọ aka ọnụ ma kụziere ụmụnne anyị omenala anyị ndị furu efu, asụsụ Igbo nakwa ịkpọlite omenala na ọdịnala na ndụ onye Igbo ọbụla. Anyị chọkwara inyere ụmụnne anyị nọ ebe ọbụla n'ụwa niile gbaa gburugburu aka ma zụtakwa ha ebe ọ na-akpa ha, ebe anyị ga-anabata nkwado ha n'otu aka ahụ. Anyị na-edegara unu ịgwa unu na anyị chọrọ mmepe n'ala anyị site n'ebe mgbasa ozi soshal midia akpọrọ obinwannemnews.com. Akụkọ ụwa Obinwannem ga-enyere ụmụ Igbo aka ịgbasa ozi ọma ọdịnala na omenala n'ala Igbo, iweta akụkọ mba ụwa world news n'asụsụ Igbo nakwa Bekee, ma tinyekwa otu n'ime onwe ha ga na-ahụ maka ndị ga na-edepụta akụkọ gbasara ala Igbo. Obinwannem.com bụ otu jikọtara ụmụ omenala Igbo n'ụwa niile gbaa gburugburu, ekewapụtara ka esi na ya jikọta ụmụ omenala na ọdịnala Igbo ọnụ n'ụwa gbaa gburugburu. Obinwannem.org bụ otu na-abụghị nke ndị gọọmenti nke ga na-ekepụta ụmụ omenala edokọrọ ọnụ, ọdịnala Igbo n'ụwa ka anyị wee mara onwe anyị n'ụwa niile. Ihe ndị a niile bụ otu Obinwannem ụmụ omenala ọdịnala Igbo gburugburu ekewapụtara iji nyerịta onwe anyị aka. Naanị ụmụ Igbo bụ ndị ga na-arụ ọrụ ma na-akwadokwa ya bụ nnukwu ọrụ a eji n'aka maka ọdịmma nke ụmụ omenala na ọdịnala Igbo gbaa gburugburu. Anyị na-ekerịta n'onwe anyị ịkwụ ndị na-arụ ọrụ n'ụlọ ọrụ anyị ụgwọ, ma ndị nọ n'ezi nakwa ndị nọ n'ama, ebe ndị anyị tinyegoro afa Obinwannem n'ọrụ dịka Obinwannem na Ukraine, Nigeria nakwa United States of America, ya nakwa ikepụta ọrụ nye ndị na-enweghị ọrụ, isi na ya wetue ma kwadaa ogogo izu ohi nakwa ihe isi ike. Anyị ga-ejikọkwa aka ọnụ ịzụpụta ọtụtụ ụmụnne anyị n'ogogo ịzụ ahịa ịntanetị nke a kpọrọ online business, tinyekwa aka na azụmahịa na ihe ndị ọzọ dịka ọrụ ugbo, ịzụ anụmanụ, ịkwa akwa na ịgbapụ mmiri n'obodo ndị na-enweghị mmiri, weghachi ezi ndị nche ga na-elekọta ime obodo anyị n'ala Igbo
nakwazi na ndụ ụmụ Igbo n'ụwa niile. Anyị ga-agbakwa mbọ ịhụ na ụmụnne anyị ndị eji eji n'ala bekee na a ga-ahapụ ha site n'iji ego gwa gọọmenti ha okwu ka ha hapụ ha, maọbụ n'ụzọ ọzọ ịgwa ndị nwe ndị ahụ maka ụmụ ha nakwa gbasara ka ha siri nọrọ n'ụlọ mkpọrọ nakwa ụsụ dị na ya. Anyị chọkwara inye aka ka ụmụnne anyị nwee ike ịga obodo dị iche iche n'ala bekee, obodo dị mma ebe ha ga-arụ ọrụ na-enweghị mmekpa ahụ dịka anyị na-ahụ ka ọ dị n'ụwa taa, ka ha wee na-arụ ọrụ ka anyị sitekwa na ya nwee ọrụ gọọmenti obodo ahụ ga-enye anyị. Obodo ọbụla ụmụnne anyị ga-eje, anyị ga-amara maka obodo ahụ, ndị obodo anyị ga-amakwa maka ya n'otu aka ahụ, dịka anyị ga na-ahụ gbasara ihe niile na-eme gbasara ha. Ọ bụrụ na onye ahụ ruo ebe ahụ ma rụọ ọrụ, ọ ga-ejiri otu ihe nata nke anyị ga-etinye na mmepe obodo anyị. Anyị chọrọ iji aka anyị nyere onwe anyị aka n'obodo anyị, ebe anyị na ndị isi na ndị mgbasa ahịa obodo ga na-ezirịta ozi ma na-akarịtakwa na-abụghị ndị gọọmenti. Obinwannem chọrọ agamnihu nke obodo anyị. Anyị enweghị ihe onyonyo ebe anyị kwuo dịka BBC, maka na BBC abụghị nke anyị. Anyị na ọtụtụ ndị mmadụ ejikọọla aka ọnụ iwepụta ihe onyonyo mgbasa ozi ga na-ekwuchitere ndị Igbo niile n'otu. Ya mere anyị ji ehibe ya n'aka anyị. Ya bụ steeti ọbụla n'ala Igbo dịka Enugu, Anambra, Imo, Ebonyi, Abia ga-enwe nke ha, mana anyị ga-enwekwa otu ebe ga-anọchite anya steeti ọbụla. Daalụnụ dịka anyị na-ele anya na mmekọrịta anyị na unu. Abụ m onye nke gị kwesịrị ntụkwasị obi, Obinwannem, ndị Igbo Global Foundation, nwa Chineke, Ugwu Okechukwu, onye na-ahụ maka otu Obinwannem, ebe mụ abụ Florence Ekpereamaka Nwafọ tụgharịrị ya ma gụpụtara gị ya n'asụsụ Igbo. Ndewo. Obinwannem Igbo Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens, to restore the pride of Ndi Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another, to ensure that our past trials and tribulations are turned into a glorious future, to rebuild the strength of Ndi Igbo through her bond of unity, to ensure that Igbo nation reinvents herself and get back on track in order to regain her pride of place in the world, to reinvigorate the ingenuity of Ndi Igbo through self-rediscovery and self-actualizations, to see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. Igbo, ọ bụrụ na ị na-ege anyị tinye ọnụ ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na webụsaịtị nke ndị Obinwannem, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị dị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọkacha
ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye bụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa iyi amara ma wee marakwa ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi. Igbo bụ Igbo, ekenekwa m unu. Dịka ị na-abata, iwere oche gị ndị na-ekpu anya na na-ekpu anya na ya na-chetakwa na back to the root. A sịrị ka Okeke jechara amị kedu ihe na boot ya. Ọ kakwa mụnwa bụ onye ha na-ekwu okwu ya. Ụfọdụ sị na ọsọ m ka ọ fọrọ. Ọ bụrụkwa sọ m ka ọ fọrọ, mụ na gị na-abụ ka dị ndụ. So ị ga-ewere oche gị na voice ị nụrụ kịta na nwanne anyị nwaanyị kwuru okwu kọwara ihe Obinwannem stand for, ihe Obinwannem ji lọncha n'Enugu Aguleri. Onwe ya asị na ntị m ka ntị ya. The problem anyị na-enwe n'ụwa, especially ndị Igbo, kemgbe bido na-eme travel this life. Ọsọ m ga-agwa onye Igbo ndị Igbo na ndị Igbo bụ ndị ochie, nwere onye mmadụ ga-eme, onwe onye Igbo ga-emegharị arụ olesọ ha chọrọ ịba mkpọrọ. Olimi ekwubere m otego nkwubere na ndị Igbo bụ ndị ori. Otego ana aga m akwụsị ikwu ya because na oles na ndị Igbo akwụsịrị izu ori. Maka na sometimes ị na-abịa na social media, agwa m ike ga-agwụ na social media, ha yes, you make money, you make online money 2,000 3,000. Mụnwa na-arụta nke m na company na-arụ na Germany, na-arụta nke m waiting consign agboro with overload. Ozi na-ezi bụ ozi anaghị akụ mmiri. So it is good for you to receive a good message and enjoy it than to receive a bad message and enjoy it little. At last, itaba afọ chọwa you get blame. Our leader, our this, our that, our this. Let me tell all of you, January 2026, onye ga-afụ na social media. Maka na abịa m n'oge wee gwa unu so that no nwere mission mụnwa bụ Okechukwu Ugwu ji na-ana nna anyị Igbo bunyere m ya. My father gave me a structure a ga-eji wee restore Igbo land. Everything mere na gbogbo before I have it and I still have it. I am in Hamburg, Germany. I have what it takes to reset Igbo land under 1 year. So ọ bụghị adịmaka aka ihu. Gọọmenti obodo amana na-eme exist. They know me. So mụ ada aka akọ maka ụmụ ndị ori ndị Igbo, 419, blackmailers, church criminalities. Mụ abụ the father of all fathers on social media can tell you what it will happen in Igbo land, and it happen. Kita unu juru na TikTok na-ekwugheri. I am coming back in full time on 2026. Mgbe aka unu ga-ama that na enwere ndị hụrụ Okechukwu Ugwu n'anya, and enwere ndị nọ mgbe ihe niile na-eme na social media na-eme, and enwere ndị niile nọ n'ala Igbo bụ ndị ghọtara ihe na-eme. Only one thing I need, agwago mmasị ya na I will not change the structure of Obinwannem ndị Igbo. I will never support any group, even Biafra group. I will never ever in my generation to support any Biafra group unless Obinwannem group. Oswa bụ na ndị ka nụpụta kịta si that na emego IPOB ka ọ dị mma. The insult, the accusation, the blackmailing, the propaganda on me, nwanyi Nkwo, I will never ever listen to Mazi Nnamdi Kanu. Never. 2026, ihe na-eji bupụta record of what I have done since 2010 m mepere Facebook. So even many people na abịa agwa m, I understand a lot of people, you know. Agwa m unu na anọghị n'ofu ụgbọ. Ọ bụrụ na ị chọghị join Obinwannem ala Igbo be nna gị, ihe sịrị Obinwannem ala Igbo be nna gị, asọmpi be Amaji Ụmakashi, asọmpi join Obinwannem Amaji, asọmpi join Obinwannem Enugu. Asị gị join Obinwannem village gị, your village, but because all of you are criminal, unu na-abịa enye ndị ọcha nsogbu. Very soon I go to write letter to the whole embassies. They need to monitor ndị Igbo, especially all those people online, TikTok. Orugo mgbe I ga-agwaba governors to block TikTok, to block everything. Anybody in every video na video na Igbo within a social media must be held accountable. Whether you made a copy and paste, you made this,
2026 we need to be arresting anybody na-ebute any fake information from Igbo land. Unu na-asị unu amaghị ị ga-eme. Ọ bụrụ ije support ajọ leader, support all those useless leaders, ndị a niile unu kpọbata, ndị na-esi n'ụzọ desert wee bịa obodo oyibo, unu support cha ha mere unu leadership, mere unu nonsense, tinye unu na problem na na-agbagharịzi ka mkpụrụ amụ, bịazie ka unu were Okechukwu Ugwu wee hiri isi. I still online. I am not online. The reason why many of you people hate me because I keep telling IPOB, I keep telling Biafra Liberation, Biafra government in exile, you people can never win me in Igbo land. Never. Okay, for that Igbo land, you people can never win. I told all of you. Even Kenona Sweden, Bo Dogonugu, Abami Agwasia, you can never ever yell anything in Igbo land. Unasana nke mu ama yell. Na ngwara unu ka ijegoro na ala Igbo dedozie bae je mara ka ede. No nwe ndị na-enwe hodo, no nwe ndị na-enwe trace na ala Igbo. Unu chani na-eche na m na-egwu egwu. Biafra can never ever walk in Igbo land without Igbo nation to accept it. Agwa mu ni agwa. Enwere ihe mere ka Biafra walk na ala Igbo ma ndị Igbo emeri endorse. And ndị Igbo na-ekwu okwu ebu nke a Oliver Dike Okwu ha tiri n'egwu. A na-enwe obodo enwe. A na-enwe obodo enwe. Obodo a na-ekoro n'ụgbọgọrị. A na-enwe obodo enwe. Ihe nji agwa ụlọ okwu a maka ndị nke ka na-ekwu okwu na social media. Next year, kwụsị ihe niile na-eme this year about this Biafra or no Biafra until gị nwa na ga connect to the right way of Biafra. Because many of you people anọ here. Onye mere ndị dịka m nnechi unu anya ebe unu na-ewetara m information na anamachi unu ọchị because unu chara ile kpacha anya arụ mere n'ikwe mkpetara n'azụ. Unu che na onwe ka ọ bụ na mmadụ share my platform or na mmadụ share my program ọ bụ na mmadụ agbasaghị ozi m, unu che na nwere unu eme m n'alụ. Unu che na ga-eji ewe bring them down. Even Nigeria government kwuru unu ụgwọ report by my page. You can never ever win me. Onwere ihe mere ka unu win Okechukwu Ugwu na social media. Ebe unu niile ụzọ pụta na social media. Unu ga-ebukwa m ụzọ na. Enwere m ike ịnọkọta n'ụwa, enwere ebe ị ga-eje tresie mụnwa bụ Okechukwu Ugwu. Enwere ebe ị nwere ike ije tresie n'ụwa. Tresie ebe a na-akpa nkata ka mgbuo mmadụ ma ọ ka megide mmadụ. Enwere that kind of thing does not exist in my life. So why are you now talking nonsense? Why can't you respect yourself and follow the right way? Everybody abụrụ ha nwa bịa na social media ikpe ego. Ahụbeghị mbọsị nchetara ego ka nchụba ego na social media. Yes, ọ dị m n'ime. Mana asị m na ọ bụrụ na ihe nwa ga-abụta ụzọ. Enwere m a lot of brain, a lot of knowledge. I grew up in Igbo land. Experience nwere n'ala Igbo. Adị m eme ka challenge ndị mmadụ, but experience nwere n'ala Igbo. M ga-eji nwe wee reset ala Igbo under 1 year. Ana m akọ ogologo akọ. But all because now a lot of people they bundo ori na ori kunu nezu. Agwa mu na one day nke mfugoro na mmụọ nna m Igbo gosigoro m. The whole Boko Haram ndị niile na-ada agụ hello ananya ọkada. I swear ha ga march to Igbo land. Ịma na the day ngwara unu nke a na-emere uchere egwuregwu. The main carcass of this men ga-abịakwa ala Igbo. Mụnwa bụ Okechukwu Ugwu Nwa Nkwo no se ohe Nsukka nwa akara kpakpa nwa ikeje ọkwa nwa ekwensu. Anyị nwa na-afụ na mmụọ zie gị na ndụ. Only thing ga-azọ unu niile nọ n'ala Igbo na ndị ahụ unu na-ekele mụ na unu na-achụpụ sị Fulani asị Boko Haram sị Boko Haram asịrọ na only thing ga-eme ka ọha hapụ ịbata ala Igbo bụ na unu cha niile echegharịrị chụpụsị ihe niile unu tinye n'isi Biafra. Onye ọbụla aga m agwa unu kriteria bụ ihe nna anyị Igbo kwuru onye ga-anọ n'iru ga-edu ụmụ ya. Aga m agwa unu ọ bụrụ na iwerie si na anywhere you are talking about Biafra, get out because you are a criminal. Ndị ọcha nwere ihe ha na-akpọ kriteria. Ị ga-ezu ezu befe ba mmọnwụ. Mara ba mmọnwụ anyhow. Unu agbachago mmiri ezochago nunu onwe ga-abịa were kwa onye ọzọ wee manyere m aka. Kero ị ga-eji toro m aka na kero ị ga-asị na nna chi na-apụ position ya. No more anymore.
oh mụnwa ọkwụrụzụ m ka ọ fọrọ, then I have to come and say the truth. You like you follow, you like you happy, and emegherekwa na ahụ anywhere you are in all over the world. Let's choke na because na iwe na-ewe m ọma ngwe ekwensu, iwe na-ewe m n'ụwa onweghị onye ga-enwe iwe karịa mụnwa n'ụwa na ihe na-eme na be nna m. Everything anyị kwesịrị ime ka ọ dị mma, ka ndị niile abụ ndị oke akpịrị, ndị ori bịa turn in the name of Biafra. And many of you people shipwrishi looking and listening and watching. Spendri mu ezigbote ego spendri n'ala Igbo na-achụ nearly $200,000 also. And the nwere ihe megide can forgive any single family ga-abịa attack on me. Ị gaghị ekwu maka m na social media. Mana m ga-ekwu maka gị, kwuo maka nna gị, kwuo maka ọga gị, kwuo maka onye isi gị, kwuo everything. Next year January ọsọ kunu ga-agba o. Ndị ahụ uche na ha mara m, ị ga-afụ ka ha ga-esi pụta. If not truth na social media ị na-ekwu maka Biafra, ọ bụ na ịma ha ekwu eziokwu about Biafra, akụkọ na akụkọ Biafra na social media again. Maka na agwa m ndị ezi oyi m niile, ndị a niile bụ ndị si na mụnwa ewerugo ndụ m lesi ndị Biafra. Aga m agwa ha na mba o, Biafra nakọrọchago m, aga m anara Biafra nke m. I go collect am. And ka m ga-esi collect ya na m ga-ebido n'oge gwabụ unu ihe bụ leadership. Gwabụ unu ebe ndị leadership na-egbu. Gwabụ unu ihe mere na unu chanile ka na taa afụ today. Gwabụ unu ihe mere na unu na-ata anya onwe unu today. Gwabụ unu ihe mere na unu anaghị aga n'iru. Gwabụ unu ihe unu ga-eji wee taa afụfụ takarịa Job na afụfụ n'ụwa. Or brought by force to follow somebody on Facebook, or brought by force to listen to somebody, or brought by force. I am on my page. I will never come on your page to speak anything. I will never come on your own place to speak. Make sure na ina hesum and I comment na nonsense on my page. Ihe ga na maybe gericha e like repo. Otu ahụ su wee gbamụmgba completed 10 years. Otu ahụ su wee gbamụmgba na agbamụmgba jụ ikwu eziokwu na-ekwu, jụ ikwu na enwekwara ihe na-ekwu before unu chari na-abata. Otu ahụ unu su wee gbamụmgba otu aka unu ga-esi wee na-chiakwa na obi unu si na ya wee pụta. Na ọ bụrụ unu chọka udo dị, ọ bụrụ unu chọka udo dị na disi ya na-abanye na ma agaghị abịa bọsasie ma papa unu ma mama unu ma onye isi unu ma ọdụdụ unu na mama abịa body everywhere. Unu mara ebe ahụ unu si pụta, si na ebe ahụ na-akpuo. Unfriend me and make sure you do never in your life to contact me. Nna aga na main road, ifụkwa ha na m were akwa ọcha kpuchi iru gị. Maka achọrọ m igwuru na ọmụ abụ nwa Nkwo na Nsukka nwa mma ji nwa ike n'Ọnịcha. Aga m egosi unu ihe bụ eziokwu. Aga m eme ka ụwa niile mara that na aka nwere onye Igbo na-ekwu eziokwu from beginning to the end. I'm ready to sacrifice my life. Emechago m ihe na-eme n'ụwa. Jụọ ndị Obinwannem, I have sacrificed everything to them. I have do all my things. I have do it in IPOB. Now is to expose the evils in leadership. Ma ndị na-azụ afịa o, ma ndị na-eme ọchịchị o, ma ndị nọ na Biafra struggle, ma ndị nọ n'Igbo struggle, ma Igbo union o, ma Igbo community o. Ọmụnwa, I dey enter. Anọ n'ebe niile. I know why I registered in everywhere I supposed to register. 2026, bịazie were m Igbo gwukwa egwu ọzọ. I have to stood for my people. I have to make my people to know that knowledge I have is not empty knowledge. Aga m agwa unu na that social media ịnọ kịta na only letter ka m ga-edejere mbasi nọ n'ime akpọ oge oku. Ịbịakwu ihe na-ekwu dị. It is time for us to stand strong and defend our right in the whole world. Adịmene mmadụ anyị n'iru. Isi m na onye nke ahụ bụ onye nke gị na ya nọ na-eme ọfụma. Be ready to come and answer question about the person. Enweghị onye ga-anọ n'obi nwanne ga-ajụ about me ka ọ rapụ ịkọwara gị everything about me because I'm open. Mana ije na leadership ndị ọzọ niile ga-efu na ha na hide everything na hide. Ị na-ajụ asị na o nwere ka esi eme. Aka nwekwara na ka esi eme ya ndị na-ekiri m. Aka mara m ndị na-ekiri m. Aka nwekwa ka esi eme. Aka nwekwara ka esi eme, onwe ka esi eme, aka nwekwara ka esi eme ndị ori. Anyị na-ajụ ndị isi nọ na IPOB ajụjụ asị na onwe ka esi eme.
eburukwa ebe na nke Simon Ekpa ndị Biafra gọọmenti na-eze asị na-enwe ka esi eme aka nwekwa ka esi emie unu ga-ama ihe bụ leadership. Anyị agaghị esi na Nigeria bụ Nigeria nwụrụ anwụ wee maba n'ebe dị worse than Nigeria. Not possible. I will not use because of useless people like you people on social media to stop saying the truth that going to even rescue reverend fathers, pastors and bishops. Maka mgbe m na-ekwu nke Mbaka, na-ekwu Ebuka Obi, na-ekwu Ebube Monsọ, na-ekwu ndị a niile, ọ bụ na ọ bụ na-eji anya egbu mmadụ, na-eji uche egbu mmadụ, na okwu mmadụ kwuru n'ọnụ ere mgbe o kwuru ozugbo aka m anwụgo since. By this time aka m anwụgo no long time now. Otego unu gburu m n'anya, otego unu gburu m n'echiche, otego unu bụkatara m ọnụ, mana ofu ihe nji wee karịcha unu bụ Nkwo na ihe Nsụka. Ofu ihe nji karị Igbo niile onye nji karị ha bụ Nkwo na ihe Nsụka. You can't stand me. I never see in any Igbo land the holy like my own land. I never see any land where they holy like my land, and you must recognize them. Ana aka akụkọ ụmụazị iwe ike na-afụ m ka onye ara na-afụ m ka onye na-ekwueri mana try me and see. Abụrụ m onye na-eme mkpọtụ too much. Anyị na-eme iferi na-egwuregwu mana ọ bịazie na nke mmadụ ịnwụ anwụ, aga m agwa gị that na ndụ a m na-aga na abụọ dị today na ihe mere nke m ka ji dị ndụ today because of eziokwu na-ekwu n'ụwa, because of aka m ekwuba ọtọ n'ụwa. And I cannot use because of the useless leader in this struggle, useless leaders in the Igbo land, useless leaders in Igbo Union, where up Igwandowa. That is now, we know what we can do to repair our land. Unu ga-emecha mara ihe merenu nna anyị Igbo ji wee choose omunwa. Ọmụ bụ Obinwannem ndị Igbo. Ndị Igbo nchọrọ imere ebele ka nchọziri ịgwazifa na ọ bụrụ na ha follow the instruction of Obinwannem ndị Igbo n'ala Igbo ka eji edozie ebe anyị back to root ka anyị na-eje mekwu ya kwesịrị na-eme, nwanne unu ga-amara ife aha na-ekwu okwu n'ala Igbo ihe mere o ji wee dị ka ọ dị today. Ọ ga-adị worst. Ọ ga-adị worst. Unu echekwa na Obi Kubana na-asị na ala Igbo adị mma na December. Obi Kubana, let me tell you something. You are saying something normal like other people are saying, but from ihe na-emegodu nke nwa bụ Obi Kubana, ị ga-amagodu na aka gọdọ ọcha n'ihe na-eme. Ị ga-ebido na be n'oru ogu wee nyochabagodu ife a na-eme kịta ọ bụ ezigbo ife, ka m si eso ụmụnne m ọ bụ ezigbo ife, ka m si agwa ụmụnne m okwu ọ bụ ezigbo ife. Otu a na work with Nigeria gọọmenti a na-agba mbọ sọsọ ụmụ ma na-eri na-aga n'iru ọ bụ ezigbo ife. Otu a ga-abụ nna na ọ bụ ụzọ adịrọ, ọkụ adịrọ, mmiri adịrọ, o nwere ebe ọ dị na-abụrọ nke nji aka m wee kwụọ ụgwọ na-esegotere m ya ma ọ bụ na-egbudere m ya. Otu a ka o kwesịrị isi wee dị. Ọ bụ na ihe ndị a niile na-ebu dị gị mma n'alụ, nwanne ma na ihe anyị na-ekwu na aka gị dị ọcha na ya. Many of you people hate me because of anamekwu eziokwu. Assume that na mụ agaghị apụta na public kwuo nke mahọ amahọ. Na mụ sịrị m ya abịa kwuo anything about what I don't know about Biafra struggle, about Nnamdi Kanu, about Simon Ekpa. Ọ bụrụ ya ka eji kpọọ m asị. After all, ndị otu ya bụ ndị ori one by one. Ha kpọrọ m asị na-ekpucha m anya ka ndị oshi. Mbọsị a ka nke kpọrọ nwe Ngozi Ọrabeze delete the post ntinyere na compound ya. That means na ọ ga-egbusisi onye ọbụla bụ onye na-ekwere n'ihe o kwere. Onye a bụ ndị na-abịa restore gị Biafra restoration, ndị na-abịa restore gị Biafra republic, ndị na-abịa igosi gị na ha ga-edoziri gị obodo, ndị na-enwere manner of leadership, ndị na-agaghị conduct the attitude of our people, na-abịa lead gị to the who. Where are they leading you to? Let me tell you why everything bounces back to Nigeria government. Listen very carefully. Ihe niile ji wee bounce back to Nigeria government. Because na ihe niile na-achị Biafra mgbe mụnwa na-eso Biafra since 2013 bụ ndị ori. Adịmagwa gị n'azụ. Ịmanụ na akọpị onwe mgbe na-egbuji what they call it, my voice. Unu ga-egbujigide egbujizi aka unu. Ọ ka mma dat na ndị Igbo niile na-ege m ntị n'onu kịta. Ihe nji ekwukwe nkwa ihe nji ekwu ihe a na-ekwu because na unu chene achọghị m ego n'ụwa. Achọghị ihe m chọrọ na abụrụ nwanne mbọsị ọbụla m nwụrụ amana m anwụgo. Onwere ife m na-achọ n'ụwa.
That is why I respect law anywhere I go. Ebe ọ na njere mfu na ihe na ebe a otu aka si eme maybe otu a. Enwe m ike take law into my hand. Enwe m ike ọkwa unu nwanụ na social media. Unu ga-emecha afụ ihe ma unu mere onwe unu. O nwere ndị ọfọrọ ka fọrọ nwa nchọchọ ọfọrọ nwa nchọchọ achọrọ m ka unu cha na-eme isi cha na social media. Ọ ka nwere mmadụ ịtọ ma ịnọ nka na afọ iru ya. And ife ha ka anyị keja afọ iru ya because ha ebidokwana another blackmailing. And we follow wekwana blackmailing. Isi unu na-ejuru eju with blackmail. Isi unu na-ejuru eju with lies. Isi unu na-ejuru eju with pretending. Isi unu na-ejuru eju with ikpu anya ka onye ochi. You are not honest about yourself. You are not honest. You know that is what he did is wrong. Igbo land na ị na-asị na mụ na so kwado ihe na-eme n'Igbo land maka na nwere ụmụ small boy na-edere nonsense na onwe onye nwere ike ịkpọ m na phone ma idere m anything si na ọ na social media ka ị nwere ike ide nonsense. Ọ ka mbịa ji mbịa ịma na ụfọdụ na like ya na-epet like mbịa na-agwa unu ọ ga-adịrị anyị mma. Ọ ya mere some people na-asị m je zuzu ike. I will never forgive all of you. I will never. Imadi ya hi ga-eme m chebekwu ya ọfụma o. Chebekwu ya ọfụma na onye ile n'anya bụ the most wicked man in the whole world. Ka m kwukwa ya otu a. Because ihe niile unu na-eme n'ala Igbo na-achọ onye unu ga-ebue. Na-achọ onye unu ga-egbu wee sị na onye amerie. Unu ga-eji ana zechara mmiri na 2026. Unu ga-eji ana zero mmiri na 2026. Uda job ndị Igbo nwere. I never see him in this life. Uda job ndị Igbo nwere n'ụwa. I never see him in my life. Ndị ọcha, I rather die in a white man land than to die in ndị Igbo land. The wickedness and the envy and jealousy I am seeing in Igbo life, I never ever witnessed such a things. I never believe. Even when you have it, even when it happens, korokoro eyes, they will still find a way to dodge evil. Many of you people know cream kitana he your downfall. You are watching your downfall and we never pity for you. Let me tell you something. I see dead there. I never go. Now prepare. And then they claim na have ndị ọgaranya na have ndị jego na ha ma ndị anabịa na my WhatsApp ederem nonsense. It is time for you to try to come on social media ka ị bịa kwe na agwa ndị bụ na ihe ahụ na-ekwu. Ọ bụrụ by written. Otu nji iwe ihu m wee na-ekwu kedu ihe ọ fọrọ? All of you, many of you people criminal na-eche mgbe unu mitiri onye ahụ na ebe unu na-ade emiti nje egbu ha ka o mechọrọ sị na Boko Haram na-egbu mmadụ. Mana almost all of you na-egbu ka Boko Haram. Nwanne gị gwara gị okwu ịghọtara instead of isen ịghọtara ya kọwa ọfụma gị were eweje mebe ahịrị okwu n'azụ ya. What is this nonsense all about? Anyị chere na-ebịa na this struggle ka anyị dozie ala Igbo. Unu abịa na struggle were ya ewe na-akpara ego were na-eme connection na gọọmenti na-enwetachi information na-agba nkịtị. We will never negotiate with the Nigeria government, but almost all of you are negotiating with the Nigeria government. Even today, Kitana Abago political solution, now they can negotiate with the Nigeria government now, with the lawyers and all those people. That is negotiation. What type of negotiation are you talking about? Many of you people today, Igbo land, the Kitana called it today now. Many of you people now be a cost day like that. Today, Kitana unu na support kedu nke unu kpọrọ onye ke ihe unu kpọrọ the other man ọ na-akpọ Oti. Unu na support Oti. Na support Oti, highest Oti. Ọkwa ndị Biafra o. Ọkwa Biafra freedom. Unu Oti bụ ezigbo mmadụ kịta. Oti bụ Nigeria government o. Oti is a Nigerian man o. Mana gịnị mere all the freedom fighters, my POBO, my DOS. So, unu na support is Oti. Ewo. Okay, Oti bụ ezigbo mmadụ. Oti bụkwa Nigeria government yo. When you say I will deal with the Nigeria government, Oti is involved. Oti is involved. Dịka si wee gwagodo unu n'abalị ibe is involved. Unu achịgbu m n'aka. Maka na m fụrụ ụmụ kọmịkọmị aghụghọ a na-aghọgharị n'ihe na-eme.
unu ejide ekwere mmadụ kụọ ya isi abụ okpu na Germany mere ikwekwara ndị ori 2026 unu cha ga-eji aka unu nwụsisi ya una go just die like this onye ọbụla nwụsisi ya maka na onwe ụzọ ị ga-afụ ihe ọ ga-ekwu unu agbagonu gbaa mgba ka unu putuo m daa ka ndị mmadụ wee ha etie m mana a sụrụ onye aka ya dị ọcha when you are choosing by your chi there is no power can bring you down and ebe ọ nọ ka mma bụ na Okechukwu Nwa nwere mgbe nji wee bịa support ba Biafra because of ihe ngerite because of power because of maybe ego onweho because n'ala Igbo enwere m power enwere m groups nọ na ya before njewe obodo oyibo adịm popular nje obodo oyibo onweho country mbatara m agaghị adị popular so I don't know the kind popular you are talking about mụnwa bụ Nwa Nkwo na Nsukka need again. The worst part, I don't love money. I don't care about money. I must make money to follow me. That is why anything I'm doing, you really can't go logistic or maybe logic of whatever that going on in this life to win me in any battle. It's not possible. No matter educated you are in this generation, you can never win me in any debate about Igbo nation, about Biafra struggle, the one I have done since 2013 till today. Onye kuru ya gba ọsọ. Una na-agbakwu ndị na-ezu ori, ndị na-edufusi. Mụnwa bụ ụzọ bata na this struggle, abata m n'ụzọ. I am in this struggle since 2013. Unu nwere ike ịjụ Okechukwu Ugwu kedu ihe na-akọdo ịma kedu ihe ma unu bịa n'okpuru ndị ori ndị ọgaranya na-akpụrụ ndị ori ndị ọgaranya unu bịacha na my WhatsApp na na-ewekọrọ information na-ewekọcha information I cannot be proud of who I am ndị ori. You are making me to feel like I am nobody. The time I bịa na-enye almost all of you knowledge unu ji akpa ike n'ụwa niile. Beta agwa m na ebe oge ebi m na 2026 unu chọrọ ka onye ọbụla bụrụcha ọgụ onye ọbụla ga-abụrụcha ọgụ ahụ. You are oga on your foundation. I am oga on my foundation. Then the next target anyị ji abịa kịta na mission anyị ji abịa kịta na all the leaders of foundation must come let us cease fire. Onye abịa hụ anyị mana onye ma bụ onye bụ nsogbu anyị and we will know what we will do when the time come. I will never stay back. Ala Igbo must be great again. Na me the right am. Ala Igbo must be great again because I know all of you when they destroy Ala Igbo. I know all of you. Sometimes unu check. Many of you people may go research now. What I okay? Before now, you can never know who I am until I die. I never tell you this word before. You can never, even my governor, my senator, I don't have anything to do with evil. Osing there is no one, he came direct no one. When I came alone, I would go alone. So see Ugwanjin Namubo, Ugwanjin Nemo Nkwo, be the Kwozoku, anything over lay my hand. Ije kamuro to Henganeri. Manokwe for Oku diplomatic or no diplomatic, truth must prevail. Ezoku yemecha win ihe ni na na-eme n'ụwa. Ngodu obigado mma. Na ndị ọzọ ga-eso today una na-akpọ Kolomankoba, Mandela, Kolomankoba. Nonsense Africa that don't understand what mission life of mission is talking about. Umeji ndị megoro ihe na succeed ho. We na-enye ndị dị ka anyị example. People that could not even solve. Ubone ka ndị ọcha na-abịa asị gị Kulumankuma, Hamburg when they during the war, Kulumankuma, Mandela, Kulumankuma, Gaddafi, Kulumankuma. Mmadụ na-abịa agburu dokwu na Germany ma ọ bụ Western world. Ọ sọsọ ununwa, Kulumankuma. And they will deceive ndị mmadụ. This one is Mandela of this one. Unu chani ne low brain. Onye mere unu ama move. Mana ya ma chenu unu now. Haya sanya akwa ya. Kete America na chi bịa nye aka. Ị na-achọ ka America bịa nyere gị aka. American debt, American lulu inyi. Ka ị na-asị ka ha bịa nyere gị aka. Ka ha nyere ndị ụmụ Chukwu aka.
ndị dị nsọ dịka mụnwa ka America na-abịa nyere aka for what? Onye mere anyị niile kwesịrị ikunite, anyị nwa bụ ndị Igbo, anyị nidiri ikunite original Igbo. We need to stood up. Ha na-abịa ka anyị gwa ha ebe ha ga-ejerebe, ka ndị ga-asị America jerebe ebe a. Ọkwa ihe ndị ahụ niile bụ ndị na America na almost all of them na-egwu wayo, na-ebu drug, na-eme ọtụtụ ihe dị iche iche, mechaa scam dị iche iche. Ọkwa ha ga-ejekwa ndị a wee kwuo ebe ọ ga-efevọ ha. N'ala Igbo anaghị aga n'iru because na ndị na-ekwuru gị n'ala Igbo bụ ndị niile tichegara aka na iji ihe. Anonya mere ha ji wee na-echo ka ha destroy ya. What me and you are talking? Eze erigo bribe, igwe erigo bribe, gọvanọ erigo bribe, ndị ụka erigo bribe, ndị isi afọ erigo bribe, ndị na-azụ azụ erigo bribe. Ndị mmadụ sef onwe some people ga-abụ ọbịa nnọọ ha na-enecha m a na-asụ kedu udu mmadụ dị ihe a. Udu mmadụ bụ onye mbụ na ịma mmenwu ihe m mere. Ọ bụrụ adịmegbu mmadụ ọ nke a ka ị ka m adịmegwu mmadụ wayo ọ nke a ka ị ka m iyi egwute ezigbo ego wee onye mbute ude akwa ọkụkọ butere na-asa avụ kọnkịrị na mkpọrọ. Ọgụ unu ncha niile ebucha o wutere m na mmiri nwiro anọghị na mkpọrọ because mmiri nwiro bụ the baba of deceiver. He's a baba of deceiver. Mana ọ na-akụzi nke with knowledge. Ọ defeat nwere onwe ya maka ọ dịka nke ahụ Obiano nyere certificate. Ọ dịka Obiano certificate nyere, ọ dịka ya ka o ji protect onwe this time. I don't know. Mmadụ nọkọta anọ were okwu ọnụ wee rụọ fraudulent without you knowing what he's telling you. Ebe ndị mmadụ na ndị Igbo efugo, they have lost their tribe. The way nsi wee mara ya bụ na somebody ga-abịa na social media nwere bịa na social media sị mgbe gburugbo nwaanyị amụ ejima, nwaanyị anaghị amụ ejima, nwaanyị mụ ejima, nwaanyị anaghị egbu ejima, mgbe gburugbo ọhịa wee mena n'unu. Mgbe gburugbo ka ị matachakwa na ihe mmiri nwere na-akụzi how many years today, kedu uru ọ bara gị? Ị ga-agwa onwe gị, ị ga-ajụ onwe gị. Ị matachara ihe niile mmiri nwere na-akụziri unu till today, kedu uru ọ bakwana gị? Erukwa mgbe oge mesabalị jekweba ga etinyere ya ụtọ. Erue chọpụta na-akọ ndị otu Jizọs ọnụ. Nwanne chọ na-akọ Jizọs ọnụ. Whereby Jesus is a child of God. Whatever eze nwaanyị sabalị child of God. Arobina a child of God. Ekwensu a child of God. The same God that creates you, create me, create all that people that you are claiming that you are fighting against. And the worst part, na ndị medium wiro haji, na ndị na-claim na ha na-eme ọdịnala n'ala Igbo na-eme back to root nke mụ abụ Okechukwu preach before they wake up. The way ha si eme nke ha bụ the same way ndị ụka si eme nke ha, which nke ha the worst than nke anyị na-ekwu okwu ya. Instead of you to follow these people now back to root, ndị niile adịka Jofes Akwa niile, follow Ebuka Obi, follow Mbaka ha, they are the real one. Ka anyị maazị na anyị ga-agwazi fasị ha kwụsịsie imegide ndị be anyị were ego niile ndị be anyị na-atụta nyere ha aka, because na how can somebody see that ya na preach back to root mana ikobeghị ọrụ ugbo be nna gị gosi ihe bụ back to root, ichebeghị nchebe nna gị gosi ihe bụ back to root, izubeghị anụmanụ na be nna gị gosi ihe bụ back to root, igwubeghị egwu ọnwa na be nna gị gosi ihe bụ back to root, ijebeghị mitin ụmụnna be nna gị na-ekwu okwu maka ihe dị mma, ihe na kori na social media a na-akpọ back to root, ijebeghị n'ụlọ akwụkwọ obodo gị jeje gosibe ka ọ dị mara ka ndị mmadụ si eje akwụkwọ ebe ahụ back to root, ijebeghị the self na village gị wee support ndị youth village gị gosi that na this is time for us to come together and do whatever we are preaching on social media. How many of you people gagodi ndị ori? You want to collect money like others, ndị agụ. That is why ndị dịka Obi Kubana funa na-agasi ike, ndị dịka Chief Priest funa na-agasi ike, ndị dịka Imoni funa na-agasi ike. Look at the criminal in Biafra struggle. Look at the criminal and bandit and bloody sucking demon in the Biafra struggle. You only know on a Biafra struggle from Facebook, from on ground. Go and check them. Hungry man. Hungry people. People who can never stand for the truth. Go and check it. And I wonder
hungry but na anyị nwa na nwa ayọbega ego anyị abịabe na social media say support us ka anyị nye gị give away ka i wee bịa like ya no ihe na ebe organic either na nọ in or ị pụrụ like today program nwere ike onye gechewa like ọkụpụ onwe na ọka orukwu echi onwekwa choice ọ join kwa ọ bụrụ na ị join ha through the other page nke ma ha na ọmụnwe ị join kwa nke ahụ bụ nke na ọ bụ na ya ka ọ raba dịka ọ gị werezie local account na-ekpu mmanya ka onye oshi you must choose one na anọ m ebe niile na-ekpu unu anya the reason why onye dịka Obi Kubana ji ọchọ ka o tinye aka n'ihe na-eme na Biafra a na-emewu Igbo onye ka njijide ya ụgwọ nke ahụ na o winere m mgbe anyị mere little argument but I try to explain Onowu Igbo what is going on but Onowu Igbo is like a man that is have a goal he cannot fight to achieve he wants that thing to be achieved before he can quit onye Onowu Igbo nwere problem of motivation Onowu Igbo enweghị the gift of onye na-ebu ụzọ eje emepe ụzọ onweghị the gift o nwere bụ just to remember he remember a lot and that thing he remember onye ka o ji wee ka na-aga n'iru na their page nothing more mụnwa na-ewere isi m jee ebe a sị na anaghị eje mepee ya mụnwa na-ewere isi m jee ebe a sị na ọ na-enye nsogbu jee dozie ijikwa ha n'Ọnịcha a ga-agwa gị ya a sị na o riziri ebe a mụnwa ga-ebu ụzọ jee that place a sị gị na mmadụ na-anọ ọgụ ebe a mụnwa ga-ebu ụzọ jee ebe a jee gbube ọgụ jee jụọ fadie enwe ndị na-ebu isi eje kote kochie so Onowu Igbo ka m ga-asị na yes Onowu Igbo o kwuru ihe dị mma o kwuru ihe mmadụ echefu were otu dị ịjụọ esef mgbe m na-akpara nkata onwe ike orugo ọ na-agwa gị ime ike iji asị kedu ka m kasị echeta because na enwere m documents ya na enwere m profile ya onye anaghị anụ maka akwụkwọ nyocha every Igbo man nwere profile in my chamber mfugoto a mme anya na ya dictionary agwa m ihe imenwuru Onowu Igbo si dat na ka eke a ga-esi bịa sọpọtụ ihe ya amaghọ na ndị Biafra achọghị ịkọwa ọfụma na ihe abụrụ about personality ọ bụrụ about Nnamdi Kanu ọ bụrụ about Simon ọ bụrụ about ndị niile tụkwasara obi ihe a bụ ihe anyị niile that is where I stand too mana duto na mụ agateghị aka n'ime ihe a na-eme nna wee na-emekwa n'ụdị na ndị a ga-aghọta ka anyị ma na ga-eji nna ọ bụrụ na ọ bụ ndị mụ na ha nọ na dị struggle bụ ihe na-egbu m na-egbusi m ike ndị na-abịa agwazi m na ndị a na-egbu m bụzi ndị mụ na-akọdo ọnụ na social media the thing pay me very well o wutere m Onowu Igbo yes ihe o kwuru ihe o ji ha support ya because a na-eme Biafra struggle ka a sickle society and we are trying to make something change ha kwechiri ma gị nwa so kwechiri ihe na-ekwere ozi ga-abịa ekwu okwu na atụgo na ndị ka anụ mkpọrọ na anwụ anyway ọ ka kwuru sị na ọ bụ na achọọ ya ma afụrụ ya ihe niile emebe so ọ dị ka maka na aka na-afụ ya anya mere o ji ebe na onwebe ihe meberenu ka ọ bụ ma maka na asịrị Igbo emere ndị hopeless lawyer ya helpless lawyer ya so o nwere ike ọ bụ because na helpless lawyer ya bịara kwuo sị ndị Igbo biko na-eme n'aka ụlọ ha biko jienu nwayọ ha ji echekwa na ọ bụ ihe a ha kwuru bụ ihe mere na ndị Igbo ji nwayọ nọrọ ndị Igbo echefugo Nnamdi Kanu long time ndị Igbo echefugo Nnamdi Kanu m ga na-agwakwu niọtronu a challenge ya maka na from next year mma na-akwụ ụgwọ stream yard nke a bụ na-ekwu na-eklik na-abịa ịchọkwana ya ndị ahụ ga na-ege ọ ka mma ịma ihe nji like ụwa ya enwe ndị na-ege na-aghọta ndị a na-abịakwute gị na platform bụ ndị deceiver ọ ka onye ka nja like nkwucha nnaba achọghị m na gị bịa mee argument because it cannot strong to defend what I will ask you. You are not strong to defend what I will ask you, so I don't need you. Maka na ili na na-ekwu wee kesi na mama ihe na-ekwu mana asị gị rigote kịta ka anyị kwuo ya ka o si wee kwesị ịdị ịgba ọsọ ịfụrụ ya maka na mmụọ ị na-ekwu mmụọ datin ahụ na try ka m kwuo nji nwaanyị ewepụta adọsa ya adọsa. Abụ m a witness of ka IPOB si wee ga abụ m a witness of ka mahasị na abụ m a witness of ka
Biafra gọọmenti na-ese siga amara m ka ha siga na Facebook ka na afọ onye ọbụla ka m si fụkwa Simon Ekpa ka m si fụ na ndị ka na redio ebe na-ekwu okwu ka m si fụkwa Simon ihe na social social ka m fụrụ ha na-ekwu maka ọdịmma nke Igbo ọdịmma Biafra even Nnamdi Kanu si na ada eme ihe Igbo Simon si na ada eme ihe Igbo so automatically kịta ndị Igbo a na-abịa asịzi Nnamdi Kanu bụ onye Igbo ndị Igbo ọnụ na-ekwuru Igbo ọnụ na-ekwuru nke ọnụ na-ekwuru nke ine na-ekwuru ifụkwa na ọmachighọ you just dey talk what you like because ọmụ abụ onye ndị na-ekwusi anyị ga na-emekwa nke anyị na-eme as a Biafran restoration mana anyị ga-ebugoro ụzọ n'aba anyị jee kọwara nne na nna anyị na-enwekwara ihe dịka Biafra ga-emekwara anyị ihe ọma ga-enyere anyị aka. We need to change our leadership, we need to change our way of life, we need to come together. Biafra is all about this and that, which is Biafra is like missionaries. So anyị nwa bụ ndị jere obodo oyibo wee mụtasị ife. I was thinking that na Biafra IPOB ga-abụ ndị na-eje ezi ozi ọma, ndị ga na-ekwu ka ọ dị, ndị ga na-ekwu na-ada atụ ụjọ, ndị ga-abụ afọ ihe ọjọọ kwuo ya ozugbo, ndị ga-abụ afọ ebe ọ na-achọ ime nwanne ha kwuo. Eche m na ife a bụ ihe IPOB bịara ipreach for our people at home, which is ịbịakwa na redio ha na-epreach kwa something like that, but ịbịa na their practical nwanne otu abụ n'ezi ebe a ka ha si wee jidezie ndị Igbo na-eke ha agbụ throughout. So na social media ka ha na-enwe power, they can never have power in the ground. Ị na-achịgwa m na ọ bụ na this Biafra struggle unu na-eje maka o torokwa ha gwara m na ọ bụrụkwa ihe na-achọ ka ha na-achọ na ha nwa na ha na-achọkwa ego na-achọ power mụ na-achọgoro restoration of our people. Ọ bụ na a na-abịa ka anyị restore our leader our home in a way that o kwesịrị ịdị. Kedu ihe mere na ndị afara Igbo niile anọghọ na Union of Biafra struggle right now? Kedu ihe mere na ndị niile abụ ndị nọcha na dị ihe a na-eme na isi ndị si na ha bụ ndị isi Biafra? Because I did not recognize them. I work with them because we are going home. I naba mu ya nabebe nna m, ha nabebe nna ha. So I was not thinking about anybody to lead me or to control me or for me to control anybody. I did never think about that. But they are thinking about this rubbish, which is ngwarangwan. Then couldn't control the papu na mamuno no dendo. Because everybody wherever has to bata na Igbo. Biafra anyị na-ekwu okwu ebe everybody got to the chambers obi obodo gị igwe obodo gị make the message ga viral to your kingdom ka wee mara ihe ha kwuru. Mana ọsọ na Facebook ị na-afụ ndị isi na-ekwuweri si na ha na-ekwu okwu Biafra. Anyị ajụọ ha una na-ekwu okwu Biafra unto say that na anyị ga-egbucha ndị Nigeria before anyị na ka ọ bụ na anyị ga-ejikwa in a way esi eme na politics wee baa ọ anyị ga-eme n'ike. Onweghị ụdị ajụjụ nwa bụ Okechukwu gwa ajụghọ almost all of you na-ekwuweri na social media na-ene m anya ka onye ga-egbu ihe egbunkwanụ m. Ajụgidere mụ na ajụ na-asị na mama ọzọ ebe nkwụ akwụ ikwuru ebe ansị ga ebe ịkwụ ka anyị kwuonu maka ya. Ikwuru ebe ansị ga ebe ịkwụ ka anyị kwuonu maka ya. Anọ m ebe niile, agwa m na anọ m ebe niile. So ọnụnwa bịa ga-enwe time ịbịa be m ọ bụrụ na anaghị ka consultation of maybe advice unu karị kwụchago m ezigbote ụgwọ maka na na-abịa ele my spirit na social media unu eche na m elecha anya otu ahụ si wee lee na IPOB m ga-ebiakwa ozugbo wee kọọ ihe niile nweta na IPOB wee ndị mmadụ ga-ege ntị na they go listen. Ịgba na bụ onye kọrọ abata IPOB mana m ga-akọ ya ọfụma next year. Unu afọ ebe ndị ma Nnamdi Kanu ma DOS unu afụcha ebe onye ọbụla mere mistake as a leadership. Ị ga-amụta ihe na this struggle. Kwa mwa bụ Okechukwu Igbo learn. Prepare ba ụmụnne Nnamdi Kanu bụ ejizi case Nnamdi Kanu now from what I'm seeing. So I wish you go have good luck. Ha jisi ike because agaghị m anọkọta dị blind forever. Yotago ịnọkọtakwana gị at ya ma na onwe onye kere gị aka. Ihe na-ekwekwe ebe ala Igbo dị mma. One person die onwekwe ma na mmadụ nwụrụ n'ala Igbo ka o si adị kịta. Mana mgbe ebe bụ ofu onye nwụọ ma na mmadụ nwụrụ. Mana kita ifo no onye nwụrụ anaghị ama. So anything can fit happen. So we need to speak the truth. Onwegodo ebe m nwa na ụmụ si wee daa mana nwere ebe m dara ya na. Is a challenge. Gịnị ka m na-ada? I started in time chọpụta ihe na-eme. Ama m ihe na-eme. Ana onye mere nji were asụ ụmụnne m is like otu anyị si wee na-ekwu maka Obi Kubana
na-ekwu maka onowu Igbo o nwere ndị m chatịchara mgbe a mụnwa bụ onye na-eje private to private mfụ onye na-ekwu against IPOB. I have to go to private and chat to you and ask you nwanne m nke na-eme. I'm a motivator. I make people to feel the same thing I feel and onowu chọpụta na ya makwa na onwe onye dị ka mụnwa o dekwara ya mana da Facebook eji wee chat ya agago otu a ka obodo ọbụla m batara gwa gị ihe dị na IPOB you must agree. mana enwere ndị nọzi ndị isi n'akụkụ ihe nga na-akpọ ha bụ ndị isi ka ị na-aghọtebe m na-eje ka ọ na-abịa dị ka personality. ndị isi bụ nwere ka ha si wee mee nke ha nke bụ na ọ bụrụ na ịjụba ha ajụjụ they will not be open. The same thing na aka na-eti mkpu mgbe Simon batara na-agwakwuru na something ka dị wrong unu anụghị unu feel na mba okpo okay then kịta na ahụ onye ka unu chọrọ iji wee kwuo okwu na who are you using na akọbazi gbasasịba na social media? No, Obinwannem ndị Igbo, we are going home ma unu chọọ unu achọkwanụ mma na-ekwukwa dị eziokwu na social media na-arụ ọrụ na Germany na-eri ego na-ese ndị be anyị. enwere m ike ịnọkọta sị na m akwụsịghị izi ozi ọma mba na ọhịa eji wee mụ m na ọ bụ na m na-achọ ka mkpa ego ka ndị ka Obi Kubana by this time ụmụ ikwu maka Biafra bụ nonsense. ụmụ ikwu maka ndị Igbo bịakọtara nonsense maka na ekwuo ịgba mmadụ mụ ga-agbanwu ekwuo n'izu mmadụ m ga-ezunwu ekwuo n'ighọrị mmadụ m ga-aghọrị anọ m angle mana ewere m echuzuru m the way of Chukwu Okike Abịama. I choose the way of truth. I choose the way of sincerity. So mụnwa chooses the way of sincerity and truth ka unu gbara ọsọ unu atakọtaghị kpọnkwụrị. mụnwa chooses the truth kpọbatasị unu n'obi nwanne na-agwa unu ihe niile akaụntụ unu niile dị completed. ego unu bubata n'obi nwanne ihe niile ka dị accordingly. mana ka ndị otu ndị ọzọ niile ga-ewetanwu ka ha si wee chịa ndị Igbo otu o kwesịrị ịdị weta atụ ogologo akụkọ. unu ga-esogide ndị ori ha egbu unu. unu ga-esogide ndị ọjọọ ha egbu unu. mana this 2026 it is a year every good ones kwesịrị ịbịa ka anyị jedozie ebe anyị hapụ ka a ga-esi wee mee ya na-eji m ọgwụ ha niile. eji m ọgwụ next year 2026 ị ga-afụ na onwe ozi onye ga na-agwa gị maka Biafra struggle. ị ga na-afụ ya unless na ndị dị ka anyị nwa bịara were our mantle maka anyị nwa ji mantle of Biafra. eso m na number 1 person ji mantle of Biafra and if I say Biafra shall not come, Biafra shall not come. ịchọkwa ya ama ya aka na ndụ nsị Biafra shall not come. When I say Biafra shall not come means Biafra government cannot take over because bone is small. Ima na-ekwu Biafra shall come or not come. Biafra already existed a name, a system, entity. So ihe na-ekwu okwu bụ ha will take over. Ihe na-ekwu okwu bụ Biafra government to take over our territorial. What do you na-eme expect? So mụnwa na-agba gị na nsị gị na Biafra government ama take over my land, Igbo land niile, they no go take am. They no go take am unless na ha follow the due process. Enwere due process. Mana ọ bụrụ ihe unu na-afọtọsị na social media, ọ bụrụ ihe unu na-afọtọsị n'obodo oyibo, ego kunu ga na-emeke na social media. And I believe now Trump mepegoro anya na-asị na Nigeria is unconcerned, which is not all part of ọrụ anyị rụrụ alụ. Orugo mgbe ọ ga-abụ eruo onye ọbụla na-etreti ndị mmadụ n'ala Igbo, onye ọbụla na-etreti gọvanọ, onye ọbụla na-etreti sinetọ, onye ọbụla na-etreti ndị ha na-etreti n'ala Igbo from 2026 because ihe njekwu nke ka nkwukọrịcha ihe niile ga-ekwukọrị this year. Nkwukọrịcha ya next year ọkwụfụ oti anyị ga-asọpọt ya, gọvanọ Enugu anyị ga-asọpọt ya, gọvanọ Anambra anyị ga-asọpọt ya. Ọkwụfụ oti isa sọpọt oti otu a ka anyị ga-esi onye ọbụla sọpọt bazie gọvanọ obodo ya because unu cha gosiri mụ nwa bụ Okechukwu na oti ka unu ji egosi m na unu ga-stand na Nigeria dị mma. So what are we talking about? Let's go and use the same political solution and rebuild our land. We are not waiting anybody anymore. Ịchọkwa gị nwa aka na 2026 ka eme gị ihe mere ndị ọzọ ka isi juo gị oyi. Agwa m ha na mụnwa na ụmụ ga-abụ last ọmụnwa bụ ọkpụkpụ gbadoro all of them n'onu. Because I will never ever speak on behalf of you when I want to tell the whole world what I think about you.
Many of you people know isi kunu na esi mezigbo isi. Many of you people know esi mezigbo isi. Bụ mgbe anyị na-eme program na ribatacha na the platform. Unu ribatacha na the platform, unu mana nwere knowledge. Ihe a na-ekwu nke a na-ekwu na abụrụ nke m ga-ejiji ikpe. Nke a na-ekwu abụrụ nke m ga-eje ọgụ. Nke a na-ekwu abụrụ nke m ga-eje eje na mmụọ. Nke a na-ekwu abụrụ nke m ga eme oyi. Nke a na-ekwu abụrụ nke m ga azụ afịa. Nke a na-ekwu bụ fu unu nwa nọ na social media. Unu nwa nọ na social media. Unu na-akpọ ma stacking track unu kwuo nkata enweghị nwere. Oge erugo ntigoro egwu nke ya ahụ na-agụ ka obi ido m maka ndị be anyị adịgide useless wee sụbazie na ha chọrọ sikwudo ndị be anyị sef useless people ndị ala unu na social media wee na blackmail ndị karịrị unu kịta na ọkwa the same ikenga oru agụnụ na-eso dị unu na ha asị ka unu ugbuo unu egbukwana na asị unu ugbuo ọkwa ihe the same thing a na-ese eticha trap esetu instead of unu wave boycott to that guy boycott on the guy onye ọbụla dị eme ọfụma boycott oru echi asị gị na anyị na-efolo na ndị kind of template anyị na-efolo na ndị kind of template which template are you following? Template of what is the template of IPOB and what is the template of Nnamdi Kanu? Because unu no katara no just no jira ka unu gbabo unu na egbe n'ọkpa. Template of IPOB be enjuwe lead IPOB na South Korea. Template of IPOB can use well lead IPOB in Ukraine. So which template are you talking about? Because from all of you on social media jin and the kind of na agbara viewer na agbara ego o ruru ye na maka o si dobe unu charge na jin and the kind agbara ego. Which template do you think Nnamdi Kanu stated? Onya mere nji wee bịa sị unu that na unu wa bụ ndị otu Simon eneneche ejọsụ m jụọ oyi ejuru m oyi ka m wee marụgodo ndị hụrụ m n'anya na ndị otu Simon wee fụ unu cha niile bụ number 1 unu cha niile bụ ofu ịma na unu chere na m echefu gị unu mere m na IPOB unu kpọrọ ndị IPOB ndị ori mana ihe ndị a niile ihe ji wee sị ka m forget some things bụ na ọkụ unu wee nwe ike na be nna unu n'udo ka unu nwee ike nna nwube nna unu n'udo because afọ m ndị abụọ ebe ihe niile Simon kwuru ma nke o mere ma vidio niile mpakịrị ebe a enwere ike mụ na afụzi n'ebu ntiri isi all the same thing to Nnamdi Kanu. That is why I am saying I am in middle trying to make a peace. So say na onwebe ihe maybe too much. Can we come together and move ahead? Haswa no. It's okay. A lot of people Tony Nnadu bụ ọbịa na my comment section odengwongwo evidence nke ebe ọ na-edo na-ewetere gị evidence o nke Tony Nnadu LLC unu na-akpụrụ n'ọnụ kpụọ ya ka unu si like ya kwuo ya ka unu si like ya kọtọsịọ ya ka unu si like ya mana onye unu na-akọ nọkwa ndụ nwụrụ anwụ movement ya ka na-agakwa n'ọnụ onye nke ya anaghị aga ọsịsọ dịka o nwere ihe ọ na-eme mana ndị anaghị egbu mmadụ nke ha anaghị move fast. Any organization na-aga fast na Bible ndị na-egbu mmadụ go and check it ọ ndị na-aghọrị mmadụ organization ọ bụla ịfụ na-aga ka ihe enweghị future ha na-egbu mmadụ ha na-atọ mmadụ ha na-eri anụ mmadụ ha na-aghọrị mmadụ ofu ihe was there mana kwefu nke ahụ na-eji nwa ya agala onwe ijecha bata ịnọrọkwa ebe ibe gị nọ. Tony Nnadu bụ onye so wee kwuo ka Nnamdi Kanu pụta mana today ọkwa ihe ndị ahụ si na ha lọvụ Nnamdi Kanu bụ ndị na-akọ Tony Nnadu ọnụ mana Tony Nnadu bụ ọ pụtakwa ọ na-egosikwa unu ihe niile nyanwa megoro na-egosikwa ihe niile ọma mana onwe okwenye na challenge that man o nwere nke epopsiri m ihe ọ comment go already since mụ na ya na-akpa enyebeghị m follow to come in na anyị kpacha ka nwanne anyị end ya mana 2026 it is time of revolution reconciliation okay focus we dey join Igbo
nation peace restoration. We must restore peace na our land o. Onwe onye a ga-atụ ụta ka ejebe n'ihe na bie ka ọ taa ya ụta na bie na ọ bụrụ nke ọ ga-abịa imecha ọ dị ka asị na anyị nwaghị ekechi onwe anyị. Anyị ama nkechi onwe anyị. Keghe onwe gị Nwachukwu. Keghe onwe gị Nwachukwu. Ọ dị ka next year amụma ka m ga na-ebu. Keghe onwe gị Nwachukwu. Keghe onwe gị from Biafra criminals. Keghe onwe gị from Biafran bad leaders. Keghe onwe gị ọkwa n'isi ka na-akwe. Keghe onwe gị. Keghe onwe gị n'Igbo onye ori na Biafra. Keghe onwe gị ejizina Biafra gwuo wayo. Keghe onwe gị ijizina Biafra wee gwuo wayo. Onye ka ị na-akparị na Biafra. Keghe onwe gị otu aga m esi na-akụnye next year. Mpịa gị ka Ebuka Obi ha si apịa. Repent, receive healing, receive truth, receive sincerity, receive goodness, receive togetherness, receive ịrụ ọrụ ugbo. N'ori unu obodo oyibo unu chọrọ ka ala Igbo bịa ka e were katapila ka ọrụ iche nche ka ị na-abịa tụkwasị ọkpa na tebụl na-alacha mangoro na-alacha ihe na without ịta afụ na-egoro ka ha dịcha ka mbeside. Oke unu che na Biafra na-eburu Amerịka na-ebunatara unu, ka Biafra buru Hong Kong bunatara unu, ka Biafra buru Germany ebunatara unu. Ndị ori unu amara na-arụ ọrụ wee rụta ihe niile a na-arụ. Unu just na-ekwufusi nkunu n'ọnụ. Anyị nwanne nwaanyị sị ka anyị bịa rụọ ọrụ na-ewere useless terrorist security nu set n'ala Igbo wee na-etrete ụmụ mmadụ. Ụfọdụ asịghị ka anyị fụnụ ka Obinwannem si wee gaa n'iru. Mba, agwa m ndị Obinwannem hapụ na nwekwu ihe na-erite n'ala Igbo. I don't need anything from Igbo land. Stop. Gbanyụsịa na ọkụ ka mmadụ hapụ isi na-egburu onye Obinwannem because of me. Gbanyụọ na ọka nọ n'obodo dị secured, obodo na-afụ human right, obodo ga-abụ ọbụ na m kwugoro okwu na-adịrọ ma ha bịa sị m na ihe nka m kwuru adịrọ ma m were nata ọnụ na ọ bụrụ ịbịa gbuo m egbuo. Obodo nwere human right. Kwụsị na ya. Ụfọdụ ka na-eche na nkịta nka na-ekwu ka m kwado ka si business strategy ya ga maka na ndị mmadụ ji n'ụwa achinyere Igbo aka, mana Igbo a na-achị iji n'ụwa wee nyere aka bụ ndị ori na-abịa ezumori na-atụrụ m asị. Onye problem anyị na-enwe na anwụ ọkamụ mana nji nwaanyị nọ na social media nkwucha nna maka na nke a nkwuru aga eme m na m agaghị arụ ọrụ ka ibe m si arụ ọrụ werekwara ome ego na-ewere every month. Na nke a na-agwa gị bụ nke ị ga-eji nyere onwe gị aka n'ala Igbo wee mara na gị nwa so na-akọsị ihe na-eme n'ala Igbo. Ọ gwụchakwa ya nke a na-ekwu na ihe na-abịa na social media eme ka ntọsasịa ndị ajọ mmadụ, ka m gbasasịa ndị ajọ ọchịchị, ka m gbasasịa ndị ajọ Jizọs eri ndị mmadụ mugu. That is my duty. That is my duty. Achọghị m ime business with anybody. Which business ka m na-eme n'ala Igbo na-aga na-amụtara m ego? Ntinye 5 million na business enwere ike 7 mgbe ọ ga-ebido wee wetebere m ego 10 years erugo. We are trying to help our people through what we have. Ha na-enene ụfọdụ na-eche na ị na-akwado Obinwannem, ị na-akwado mụnwa bụ Okechukwu Ugwu. Hey Chineke nna, o nwere ihe nweghị m afụrụ na this life. Ụfọdụ chere that na ị na-asọpọtụ ụmụnwa na na-ekwu okwu Biafra na m ga-akarị ndị otu ekperimunu pak na iru this struggle maka unu cha niile bụ ajọ mmadụ. Unu abụ na-afụ unu, ana m echekwa unu everyday o. This Hamburg ejekọtago m ka mmanụ onwe ga-anọkọta asị m Biafra asị Biafra asụrụ ka mmanụ nwere ebe bụ kirikiri na this Germany. Many of you people have evil people living in another people's genuine land. Unu nwere ike ikwu n'eziokwu, unu nwere ike stand with what you can do. Ọ bịa na nke ndị ọcha unu enyere unu respect iwu, ọ bịa na nke ndị Igbo unu agasasị iwu. Ndị ori ebe ndị ọcha nọ unu amara ihe, ebe ndị Igbo nọ unu achakesibe anya. Eziokwu Chiamaka ndewo ka ekwanụ ka o si ada otekwana o. Daalụ rinne nne na m iwe ka m gbupụgodo ya ma ji achọ m na-atazi ụmụ afụ n'ụwa, chọọ m na-atazi ụmụ afụ ya mgbe na ntị na-enye m nsogbu. Eziokwu Chiamaka ndewo daalụ. Nke si na ya bụ Chelsea ọ bụ afa mmadụ ka egeza blọk dị ya asị. Okay, report comment ka report onye the next year kedu nga report ya to ka check go there. Why are you reporting this comment? Problem involving some under 18
Okay, yeah, ọ dịkwa ka nke a ka anyị bagoro ebe a. Threatening to share my nude image mba. Seems like such mba ọ bụrụ ebe a. Bullying and harassment. Ọ dịkwa ka bullying and harassment yo. Ọ dịkwa bullying. Kedu ihe onye a comment? Ụmụnne m onye a commentary ya gịnị ka ọ bụrụ sị achọrọ m report this idiot kpọrọ onwe ya Emmanuel Chelsea. Ọmụke na-akpa efu. Ọmụke na-akpa efu maka na nwere ya achọrọ m na-eplace anybody video. So ọmụnwa ka ị kpọrọ efu a. So ka ndị nagodugo na obodo ekwensu. Ebe a bụ ije ebe ahụ fụ nna m ebe ahụ. I just didn't like it. Fraud. First information. Fraud. Onye a fraud. Fraud scammer. Yes, all fraud and scammer. Let me put it like this. Fraud and scammer. Continue about. Can mutaku okay say me operator for those things. Also, okay. Block a money profile. Nga block ukuye now. Yeah, my block ukuya block. Everything about this guy must go down. That is how it be. You're looking at both fool. Makoro mu abon nage. When you put on your fool, be fool. You know what? So you don't deserve to be here at all. You don't deserve to be here. Chiram name me home as carry gum don't be selling. From this we get HCF akwomo gwole nke na abata. Na number mo bo is on. Boy ya ke bia gwa mo ihe jibure fool. Onye anụmanụ dị ka unu. Unu chọrọ ime m ka m bụrụ fool. Ma bros na fool. Onye ka m na ihe ịbịa skwana na platform again no. Echem na me delete go onye ka esikwana ihe ndị a ji wee hapụzie the comment ebe a. Okwe ka nja like delete enyecha oke ọ dị ka otu a nyere ndị Facebook report ma ọ bụrụ sụ na report m ma na report zikwu unu sef onye ọbụla bịa ha nere ebe mfụ na ọ naghị ekwu ọ naghị send to my platform man na block I go to block you kita bros no mercy that mercy I know the mercy make I dey do am practical right now anything where I no like I go punish you you go ibi ebe a fụ na ihe na-ekwu na either against it. You can maybe say, please, can I call you to debate on what you say? Can I call you to tell you that what you are saying is lie? Can I call you to support or to contribute? That is what you're supposed to be writing here. Okay, you know, na mu anaghị eme packaging. Ana me were go ngeji na-enye ụmụ ogbenye wee na-eje na-ego okoko akwa na okoko chain na anya n'onu ka ngịta. That is when you will not respect me. Maybe ana ma package onwe m na-ewere ego nkwesị na-eji na-enete ndọ na-atụ n'ọnụ dịka isi nwere ajọ gọọmenti na baị because adị m eji ego ha package onwe afụma were ihe dịka ebe $1,000 wee gocha ngwongwo na ngwongwo m ga-eyi nyichazie eke pụta ọ bụgodo nke a ga na-afụ na m na ọfụma ana package ru na-ezu n'ori. Because I am a nke ahụ onye aka ya bịapụta na my page na-esọtụ papa gị na mama gị cheni na asọtụ m ụmụnna gị niile ụmụ village gị niile ekpokọta ha ọnụ mma bịa ha aka n'isi they will die under 1 second because ha ruru inyi maka na ọ bụ na inwe onye dịka m na village gị ga na-akụrụ onwe gị aka n'ụbọchị taa anụmanụ dịka unu since how many years ka nọ na social media you never found anything to guilty on me. You never find my photo in any useless platform. You will never find any of myself ha yesa na-akọ n'okpuru. Maybe one and is sometimes you of ma, sometimes you call sometimes you of ma, sometimes you call I hate Obinwannem sabo or sabotage in Nandikano or Nigeria government ego. That is the only thing you can be talking like a nonsense. You can't come on my face and talk that kind of nonsense. You can't come. You can't come. I nwere ike ịnọkọta n'ụwa asị na nwere ike Igwu Okechukwu Nwa Nkwo onye Igbo ọbụla kwuru Chineke ga-akpọ onye na ụmụ ya niile ọkụ. I don't forgive. I'm not a Christian. Enwere ihe meghere ka mụ nwa were mgbaghara wee bịa na mbụ unu ebe mama mmewa ya obi ọ bụzi ka mama mewe obi block me ebe unu si na eziokwu abụrụ ihe a ga-eji na-aga n'iru uche na everybody love money unu si na Nigeria gọọmenti ego amamihe unu na-akụghasị onwe onye pụta nwụrụ kwuo nka na-ekwukwu ya no next year hazi mbịazie ana m tweet unu ka ansi wee meet na ndị ka kedu ihe m ji wee hate all the DOS onye dịka mụ n'otu a mere ihe niile jenu emegidekwu m self register Obinwannem day petition just ka o wee bụrụ na ha ga-recognize m na IPOB dejere na ndị ka na ọgụcha eme ka ọ fụrụ ya ọkwefuru ncha niile
kwefu unu chanine peji a unu na-ekpu anya ka ndị oji na-esogharị m mgbe unu ga-eji bido wee mara eziokwu many of you people collapse and die. Ndị ọjọọ Ogboni Obioma Dalo, good evening from here. Okay, good evening ka anyị nọ. Yeah, good evening from here. Yeah, good evening from here. Eziokwu Chiama ka anyị na-ekene. Tell them fools everywhere. Ndị abụọ ndị ara. Ọ bụ na m na ndị mụ na ha too n'Ọnịcha mgbe m nọ n'Ọnịcha mgbe m na-azụ ahịa na mbuko Obosi. Ọ na mkpọ ndị ahụ si ya na m n'obodo oyibo ka anyị butebe moto pass from Canada, from even Germany, Belgium. Ọ bụgo na $1,000 ka m na-ese n'isi na-ekechiri m otu ahụ in 6 months. Ọ bụgo $6,000 na na-ese vi otu a ga-ekechite m nke m ga-ese ndị na mbuko Obosi. Ndị ahụ m makwa na mbuko Obosi elere m ya return nọrọ m isi ego. Kịta na ahụ ịdị na-esevu ego wee na-enye ndị ụmụnne m nọ na China na-enye m ezigbo nsogbu. Ha na-ebunatara m ụmụ Chinese something, na-ebunatasị ụmụ ihe na-elegasịkwa na my shop dị iche iche na-eme otu ahụ wetaga na-eriri onwe ego bịa na market ihe mba Jenụwarị 2026 mụnwa market bekwa ngwafịa niile mụnwa nọ n'ime ịghọtago kunu wee mara onye unu na-ekwu okwu because sometimes uche na-agụdị m n'arụ ya bụ sometimes ama m ihe unu na-eche eche because na ala Igbo ndị nọ n'ala Igbo na-agwa m na ndị nọ n'ala Igbo bụ ndị ori ndị nọ na social media na-asị m na ha bụrụ ndị ori. ị na-abịa na peji a ka ịnụ asịrị ga na-anụ bụ nke gbasara m, ọ nke gbasara nke m ga na-asị ịdago ka ọ na-ewe ndị ọ na-ewe na-asụ ndị ọ na-asụ eru echi mepee platform kwuo maka m ka Chineke ka ndị otu m kpọta m butere m information ka Chukwu kpọtọpụ gị ọkụ ka m ịchọ ime m invite na peji gị ka Chineke kpọtọ mana ndị otu m si mejezina na peji mmadụ oles na ndị nke na-akwanyere onwe ha ugwu ha ma mmenwu m invite maka ha na-efiri na onye isi ha ka m enweghị onye nọ na dị strọgụl ka m wee ma ihe na dị strọgụl ịchọkwa gị mawa aka enweghị onye nọ na Biafra struggle ka mmadụ ihe dị na Biafra struggle except nke ahụ iji egbu ndị be anyị, except nke ahụ iji awọrị ndị be anyị, except nke ahụ iji kechie ndị be anyị. Mana ọ kwefuru ihe niile dị na Biafra struggle, ihe niile dị na politics of Nigeria, ihe niile dị n'ala Igbo achịmịa n'ọba aka m, ọ ya ka m ji adị happy. Adị m too happy. Me too happy ndị I survive from all the nonsense thing unu chani na-emere m. I survive. Chineke nna dị ndụ, Chukwu nke ndị Igbo dị ndụ. I survive. Many of you people just like and ihe unu chọrọ ka ejiri nwayọ wee zokpusi ihe ndị a niile mba ma zokpukwu ya o anyị zokpu ma na anyị ga-anwụ n'afọ nụnụ. We must expose what we know. We must expose it. We will not waiting again. Anyị ama nchekwa ọzọ onye ọbụla mere ihe ọjọọ ị ga-ata afụfụ ihe ọjọọ mere ebe a ka anyị nọ. Oles na ndị Igbo sisikwara ndị nọ n'ala Igbo sisikwara na ihe ha mere na ọha ma bụ ihe mere ha eburuzie kesi ahụ atabazi afọ nke a. Mana unu nwa nọ n'ala Igbo bụ ndị gburu mmadụ nna ekwuru m every day many people they listen to me. Agwa m ha sị ihe ọ bụla emegide na-akwafu ọbara n'aka m adịrị mụ nwa anaghị adụnwu mmadụ ntụtụ ọ bụrụ jee ebe a na-akpa nkata ka egbuo mmadụ ya ka ụfọdụ na-akọ iri nonsense. He supported Simon, he supported Nnamdi Kanu. Yes, I supported them because I want Nigeria to be fall. Achọrọ m onye ga-akụ Nigeria kurie Nigeria into pieces, but ha ncha na-atụchụ ụjọ ịkụ Nigeria ihe. Ha ncha atụgo ụjọ iti Nigeria ihe. Imagine somebody has said that I will fight Nigeria. I'm fighting Nigeria. But the governor not there. You never fight governor. You never fight senator. You never fight local government chairman. Even councillor. Even you not fight Kayamaho. Ebe ka no man na fighting kuno bu fake one. Mana agbara m unu nkịtị ka nne nene unu. Onye amaghị ebe nkwụ. Esikwa na ịmaghị ebe nkwụ. Ịma ebe nkwụ na unu cha niile. Ọba hụrụ unu na-edele m because na next year the same public number ahụ unu ji wee mara m. Anyway, m malapụ nke a ka m were nke ọzọ migrate men na the other side.
nka eme na ekunsi like on sage imana masago because achọrọ m ihe ọbụla bụ disturbance of the devil ndị ori chọrọ m ya ka anyị na-akpa nkata na-aga n'iru maka next year m na ndị aga m aka akụkọ Biafra si Biafra sọrọ because Biafra have polluted, Biafra have destroyed themselves. Those Biafra believers have destroyed themselves. They are not truthful, and they can never be truthful because they hide a lot of things inside them. A lot. They can. Ndị otu Simon Biakwuboku na aga like ka igwan Simon Ajoku. Ndị otu na ndị kan Biakwuboku ada like ka igwan ha Joku. Ndị otu Owazirike Biakwuboku aga like ka igwa Oga ha Joku. Ndị otu Tolin na di Biakwube aga like ka igwa ha Joku. Ndị otu Chemefo Biakwube aga like ka igwa ha Joku. So if you not destroy everything, you not destroy everything. So I'm going to destroy here. That is why I stay here. They talk. I know. And me channel side ige sibia. Ke side this side bia kan we jido nyi sigi pia yuku nana. Oya mo wo ga bia mu bia challenge Okechukwu Ugwu. Who are you? No education gini na ma akwụkwọ ni na egoro ma ivu kita na ihe ji na ndị ka na-eme kita na atọ ma ọchị. Nnamdi Kanu has said it all. Nnamdi Kanu have said it all. Nnamdi Kanu prophecy. Nnamdi Kanu prophesy. Anamachu nochi. Prophet he prophesy na anwuzi anwu. Which one na he be prophet? The same one say na Jesus will die for us. Jesus died for us. Jesus obara Jesus geji we chekwa obara Jesus we data Chineke na. Onya mere sometimes ndị na-akpafa Jesus ebere m na-emere Jesus. Jesus, according to the history, Jesus Barambo challenge bad leaders. Gwa bad leaders who name is in the hojo, unemegidez nande aka ha docha. Unejizna power unu we na suppress ndị na-enwere power. Hapụnụ ndị nke aka ha gabara onwe ha dịka chi ha si wee kee ha. Ihe unu na-eme bụ arụ ka unu na-eme. Gịnị ka iji akpọrọ eze anyị iyi? Gịnị ka iji akpọrọ eze anyị iyi? Anyị ga m akpọgide akpọkwa m iyi na agwara m eziokwu. Anyị ga-egbu gị maka ị na-agwa eze anyị. Onye ka ị bụ ịgwa eze anyị okwu? Dịka ha sagwa m onye ka mba ịgwa Nnamdi Kanu okwu? Onye ka mba ịgwa Simon okwu? That is how they position it. The same way Jesus started. Okechukwu gwuru kwakọ Jesus of this time. Ọ kwakọ m bụ Jesus of this time. Maka nne m na-akpọ m nwa Mary. Ọ kwakọ m bụ Jesus ha na-ekwu okwu ga-abịakwa ọzọ. Because I was fighting the corruption in leadership. I was exposing the evil hidden in leadership. Both Nigeria leadership, both Biafra leadership. I have been exposing it since I was started following these people. Manu na kpono ma Java now. Nka na echekwa onye ga-abịa defend them o. Ọ bụrụ na nke ike nguru a ga-egbogota na rubbish. Can you tell me that you want to challenge me from what I'm saying from beginning to the DOS down? Hancha ni ebu ajo mmadu. You keep a challenge here. Hancha ba ajo mmadu. No maro corruption people. Ndo tu Simon habu ekpirima. They did not even understand the mission of Biafra and jump into. Oya ke jemu Simon hancha ni nali. Mana anyị nwa bụ ihe gbara mbọ mgbe a nwụrụ Nnamdi Kanu, no matter whatever Nnamdi Kanu metere mgbe ha eme ka ya nụrụ in 2015. Protect here with whatever caused that arrest. Uneche na ya mara ihe mere mgbe ha. Onye mere eji wepụta sị na onye efu Uchemefo si nye mmanya because Uchemefo mere ihe na kpeneta aghara den. Ura abata kịta many of you people na some things unu na-ekwu. You must sometimes na social media where you are accusing people, blackmailing people, saying what people did not do. Sometimes let's form a security force anything against somebody without evidence. Let's start from abroad. I will not join any team in 2026. Now, bro, a team ga bambo funo to na Hamburg na ekwu okwu. Obu na okwu obuna kwuru buru okwu njebo mmadụ ebubo, okwu accusation, okwu obuna na agaghị eme ka ala Igbo dị na mma. Nna bịa na obi o nwere ihe na-eme nunu. Why don't report him to police? Report him to na cause okwu and okwu na nji cause problem na ala Igbo. We need to be doing that. Adịm agụpụ onwe m.
ibe ha ozugbo sị gọvanọ anyị we will deal with you nwanne bịa gwa anya bịa ka anyị ga-agbara gị moto ka ije deal with gọvanọ na anyị ga-etinye gị na plane kwụọrọ gị ụgwọ flight ije ndị gọvanọ you go deal with am na ọ bụghị nọ na social media kọsụcha violent n'ala Igbo ndị gọvanọ ewezi iwe na-ezoso ha n'alụ Fulani ewere iwe na-ezoso ha n'alụ gị zo n'obodo nwee lọ si na freedom ka ị na-achọ freedom ị na-achọ ị never meet ndị Igbo Union ị never meet Igbanke Union Ishekiri Union Anam Union n'obodo oyibo ebe ị nọ ị na-eti okwu sọsọ na social media so na ya page a ka ị ga-abịa wee na-agwa ndị mmadụ about Biafra. Are you not ashamed? sọsọ gị bụ ndị nwe Biafra sọ gị ma ihe dị na Biafra. Yeah, ha na-ekwu okwu in Jesus name. Greetings sir, my brother or my sister. Ha na-ekwu okwu in Jesus name. Hapụ ha mebi ihe gbasara Jesus. Next year mụ ama nkwu about Jesus. I have done my best. Only thing I don't against Jesus. Amaghị m onye mana mụ ama nkwute as far as ọ bụ afa ka ọ bụ ọ Chukwu kerie. Let us focus on our reality. Let us focus on our reality. Because even n'ala Igbo enwere reality. The reason o ji dị ka mmadụ to against Jesus mgbe ndị mmadụ na-eche nonsense a bụ mgbe m na-agwa ndị mmadụ how can you kedu ka esi pụta were afa Jesus na-eme ihe ọjọọ ọ gwụchakwa mbaka kedu ihe unu ji were Jesus wee kpokọ ụmụnne anyị ọnụ ma unu amanye nwe ife ha na-achọ ọ ya bụ ihe na-ekwu okwu na ọ bụrụ na ihe niile nọ na mbaka na-emepe ya ọ dịka TV Joshua ịma na ndị TV Joshua na ọ bụghị mmadụ niile na-aba n'ụlọ ụka TV Joshua ọ bụ asị ọ bụghị mmadụ niile ọ bụ iyiri ka onye anwụrụma na-esi isi sabe ha ahụ 3 days dịka o si adị na nke Mbaka na nke Ebuka Obi na nke Ebube Mmụọ Nsọ. He never bath. He bịa congregation to dance. That's your sorrow. Ịgba ha n'obere egwu hit megwu ndị nọ n'akụkụ na-ekpuchi aka n'imi. TV Joshua no dey allow that nonsense. Mana je na nke Mbaka nwere level. Ije na nke Ebuka Obi nwere level. Ije na nke Ekwere Mmadụ nwere level. Asụm Ekwere Mmadụ. Also even Idamboski Bahuze. Nke ya kakwado mma sef. Nwa chọnchọ. Iwu ọcha na hall ahụ agbanyeghị na ndị na-abatakwa na hall a bụ ndị agụ ana m afụchagasịkwa ka ha dịgasị. Bet na ine anya na nke Idamboski ga-efu na nke ahụ dịtụ oke ya bụ ime ụlọ. Yotere ka ntị ga-efu ka ha si wee nọrọ. You know? Ọ bụghị ebe ọ ga-abịa bata ka a na-abịa ikwu nke ahụ dịkwa ka ọ dị na nke Odumeje mana nọmba 1 bụ na ị marụgodu ị na-agụ na-afụ ndị gị na ha na-emekọ ihe ị na-afụcha ikike ha ị na-afụcha ka iru ha na smile na ọ bụ ịbịa sị ha smile because Jesus is about to surprise you. You are a criminal, you are a forerunner, you are a deceiver. Nwere Jesus na-abịa deceive ọ bụ na Jesus na-abịa surprise ye nke nwa ama ngwade na Jesus na-abịa surprise ye because onye ori ka ebu ị ga like ijegodiko ije asị ka ịnata kwuodu nke ha ka ịsa anata nke ozi ọma nke na-ezi ha maka na gị nwee sị na Jesus will surprise you tomorrow or na somebody will surprise you tomorrow. Kedu onye ga-surprise gị kedu onye gwara gị na somebody ga-surprise somebody? Who told you? Onye abụ ihu anaghị ajụ ese. Many of you people jupụta n'ime ụlọ ụka na-akọ ọnụ nwamena na-ezu ori n'ala Igbo today. Ọnụ nwamena na-egbu mmadụ n'ala Igbo today. Ọnụ nwamena na-ebe kidney mmadụ today because none of you want to do business. None of you want to work. None of you want to ask government your title, your shares. None of you are calling God, Jesus, to come and help you to talk to government, to talk to individual so that they can give you money. Onya mere many of you batacha na Obinwannem. Imo steeti batara Obinwannem Okechukwu gunyere ha aka. Anambra steeti batara Obinwannem Okechukwu gunyere ha aka. Ebonyi steeti batara Obinwannem Okechukwu gunyere ha aka. Abia batara Obinwannem Okechukwu gunyere ha aka. Na-ajụzụ ha niile si ya kedu ebe ụmụ unu niile bụ ndị ọgaranya nọcha n'ụwa ebe ka ha nọ? Unu nọ n'Obinwannem na-achọkwa unu igbuo papa na mama unu. Kedu ebe ụmụ unu Enugu, Anambra, Imo, Abia, Ebonyi ndị ọgaranya ebe ka ha nọ? Abụghị ọnụ m ọgaranya unu.
ebe ka ha nọ ije na Ebonyi steeti aka nwere ndị na-aza bebi ọkụ ọkwa onye ọgaranya ka ọ bụ je nata na ego eji akọ rice eji akọ beans eji aka akpụ ọ bụghị m ga-enye unu nke unu ga-ejidebe unu bịa na Anambra steeti ọgwụ bikubana nọdị ya chief priest nọdị ya ndị a je nata nụ ha ego na ahụ ke how come it is me iche na mụnwa na ụmụ some people chere ọ bụrụ ha iti ihe ego na sọpọtụ Obinwannem na mụnwa ma na-eme ihe na-eme o nwere ihe bụ na mmadụ mara ihe ọ na-eme I just want to use that one to help people create my time for it mana 2026 bụ end of everything ma ị nweta m na call direct o ma ị dere message o ma ịjụ m ajụjụ o next year you have to contact my PA you have to contact my secretary you have to before you reach me ka anyị megoro ọgaranya ka o si adị ka anyị wigoro suit one certain a time o tekwana m na-eyi suit o ka m pịagoro na-eje house to house gọọmenti to gọọmenti ịfụgasịa ndị a na-eri ụlọ ọrụ ndị isi na ha bụ ndị isi ha bịa pakeji ji onwe ha kpọọ taị mee ka ha na-azọgbu ahụ wee na-asụ unu perepete a na-akụ aka ọma ihe ha na-eme he's intelligent he's educated anyị nwa na-adịghịzi educated ka na-agakwa n'iru o anyị nwa amarakwa ihe a na-akọ ka na-agakwa n'iru o mana unu nwa bụ ndị fin unu ma ihe unu na-eme ebe ka unu nọ today so next year business ka anyị ga-eme ejikwana ihe Biafra bịa mebie biznes anyị maka na mụ nwa nọkwa n'elu ọkwa n'elu ka unu na-ezo mmiri ahụ na-ezo n'ala Igbo unu marakwa ka Biafra ga-esi wee bịa buru na ebutere unu ka mfụ ya anya anybody na-ekwu na ya na-achọ ime ihe n'ala Igbo in the name of Biafra Chineke nna m Chineke nna m bere anyway very soon I emebe press release ka unu na-aghọta ya ọfụma maka na ama m ekwu okwu jos I don't know why like amaghị m eme ka mbịa ka m mebe ka m pretend ba ọ ekwe m so unless na m emechara nke 2 minutes a na-emechara mana ọkụfụ mbịa live na-ekiri m na live I am seeing a lot of progress and I am seeing a lot of things. I am seeing that his people are dying because what they planned on me could not work. Oh, and then I say, wound them or Kaiwebe Bakwa. Or Kaiwebe Bakwa, Banana. I can we win about because I'm not comfortable that I'm patching no better. I'm going to watch at the hog. Catapati bug there. I won't no monam. I got zero nine. Deconus wefo. Or the Goko Radi. Can we okay 1 hour 30 minutes? Yeah, can we just 20 minutes? We summarize okwu niile m kwuru ịma na ụfọdụ abịago na ana ndị bịara nna bụ ndị ahụ nchọ ka nchụsịsị ya ọ ka o si adị because ụfọdụ ga-asị ka ọ bịara ka ọ mara ihe ọ ga-ekwu ya a sị na anụ nwere ndidi na anwụ mmiri ọma so ka anyị kwụzie okwu ka mmadụ before I was joking all those days you were seeing me I was joking and that joke some truth dị n'ime ya so ka ya bụkwa ichekwa na ha ncha bụ joke na so ibio so ụmụnne m na ụmụnna m unu n'anya unu ga-afụ ihe anyị dere ebe a join Igbo Nation Peace Restoration are very important next year we are going to come together ọ bụ ha na n'ịma na ebu ha ajọ mmadụ ọ bụ n'ịma na imeghi ihe ọjọọ tụrụ mgbe anyị na-eme ihe Biafra ọ bụrụ na n'ịma na imegoro ihe ọjọọ repent ya we can accept you mana ị ga-agwa anyị n'imeburu ihe ọjọọ maka na anyị ga-achọpụta n'ụzọ ọ bụrụ na gị nwa na nwoke chọọ ka ala Igbo dị mma next year m ga-ewepụta platform ebe anyị niile ga-abata ndị dị mma ndị ọ na-atụ n'ọnụ achọghị m ndị ọgaranya na investor ka ha na-eje mana ọ kwefuru unu nwa na-abịa na wọzụ because achọghị m sef ka ndị ọ bụrụ na ịma na ị na-alụ ọrụ n'obodo ị need ịbata dị
ọ bụrụ na n'obodo oyibo na-arụ ọrụ niile ịba ihe nchọrọ sef ndị nọ n'ala Igbo because enweghị ihe ndị nọ n'obodo oyibo n'idiri ime na my WhatsApp sọsọ ebe ha nwere ike ịbata na ha chịbata investor wetebe na ego na anyị chọrọ at least every month ka anyị na-atụta ihe dị ka ebe $20,000 anyị ga na-eji wee na-emepụta ọtụtụ ihe dị iche iche n'ala Igbo. The structure adịgo already ịghọtago. So peace anyị na-ekwu okwu ka ọ dị bụ na we have to bring five people from every 5 states and from letter ha na-ewetara m from information ha na-ewetara m agwara m asị ya na ọ bụ na ha menwuo ya then m ga-eje chọta ndị ga-sponsor ha ka ha wee kwụsị ike ịghọtago. Ihe niile bụ kpote men na aha bụ ndị ọbụrụkwa ndị na-ekpu max ọbụrụkwa ndị na-ekpu max ọbụrụkwa ndị na-ekpu even ịma kpuru sef coronavirus max you no go fit. Ọ bụrụ na ịma mpụta ka chi gị si wee kee gị wee bịakwute ndị Igbo bịakwute ndị echichi ndị Igbo si ha na enu ihe youth anyị chọrọ ka anyị na-eme ịma na unu abịakwara n'akụkụ m anyway agwụgo m ọtụtụ n'ime unu dị awe. Anyị nwa na-achọ ka anyị mara ihe ga-eme ka anyị nwa bụ ndị emere ajọ ife ha yesa ajọ ife ha ga-ekwu achekugo m ndị na-akụ eri na social media sị na support Simon na so what I support am to kugbuo Nigeria kurie Nigeria into pieces. Onwe onye like Nigeria then why are you claiming that you don't support Simon? You support am no mere ihe ọjọọ n'ụzọ nke is his own problem. Onye ka o ji na ọkpọrọ by alone asị na ndị ọcha mara ihe o nwere ndị na-esi Ngozi Ọrọbeze ọnọdụ ekwesị ije nwụrụkwa na American ekwesị ịnwụrụcha ndị anyị ma oge nke remi niile mana o nwere reason. Nnamdị Kanu nọ n'okporo today ekwesị ịnwụrụba ma ihe niile anya na ya mere ife ọ ihe onye dị ka Ikenga agụ na-agbagharị ka eme wetago. So automatically ụtọ na-ekwu okwu a ohi m kwutere bụ ihe ga-eso m so achọrọ m kwuru na-aghọta ya so ọ baghị uru na unu fụ onye na-eme ihe ọjọọ unu asị ka unu were maka onye isi gbe ya nkịtị onye eme ihe ọjọọ na-asị na omegị ihe ọjọọ. I was trying to make sure na ihe akịta n'otu erughị otu a mana unu hetiri m and ụfọdụ n'ime unu na-emezi like information ụfọdụ n'ime unu na-atụ ụjọ ịbịakwuzi eme again adakwa m agba mmadụ agba ụfọdụ n'ime unu na-atụ ụjọ ịnachitekwa azụ ụfọdụ n'ime unu na-atụ ụjọ ịbịa mee m ịbịa dere m na meseji ụfọdụ na-eche ka amara na nwere ihe ga-eme ụfọdụ ka na-eche mana onwe ndị na-eche mgbe Simon ga-apụta in 6 years coming bụ mgbe ha ma ga-ebido mekwa Biafra. Ụfọdụ na-eche mgbe Nnamdị Kanu release ka a ga-emebi ihe dị n'idozi ala Igbo. Nne nsonu chedobe na ihe unu na-eche nonsense. You have to go now. Nwanne onye nwụrụ anwụ go ebe ị na-echeri sef ndị a ị nwere ike ịnwụ ha pụtakwara onwe ha. So ọ kakwa gị unu mana unu jebe na be anyị kịta ka anyị dozibe be anyị ndị ahụ bụ ndị ori na anyị ga-eji aka anyị chọpụta ya. O men agwago m unu nwa nọ n'ala Igbo mmadụ edekwana na meseji ma ọ bụrụ na anyị enweghị ezigbote YouTube pụtara na sị na ha ga na-enyocha ihe na-eme n'ala Igbo. Otu a very dark man na-eklem ihe na-eklem one person wepụta na onwe unu n'ala Igbo wepụta na onwe unu na ọ bụrụ vidio na-eme mkpọtụ Christian sị Christian asịrọ Jizọs sị Jizọs asịrọ ndị kwuru ịgba wepụta na onwe unu every religion is allowed in Igbo land. Na anyị na-ekwu okwu bụ ndị leader jizi religion ha eme ihe arụ ka anyị na-ekwu na ya sọrọ Jizọs ga-ana ị na-akpọ na Jizọs ọ gị kpọtara ya. Jesus message was there before your father was born. Na ya na-agwa gị na ndị ji ewe na-erizi anyị mụ ga-adịgo too much na ọ bụrụ na ị bịa na-eme na ọ ga-ana gị ma ga-ana nọ ịmara na you are the one that are going to go. Our job is to make sure that all these pastors that are using the name of Jesus to destroy us, we have to destroy them before they destroy us. Obodo a nọ n'ime na respect Jesus mana bụ na-ekwene ka nsi nọrọ na-enweta ihe nchọrọ. Obodo ọbụla nje na-akwanyere Jizọs ugwu ọ na-aga aga ha na-enweta ma ije na-akọrọ bishon na-akọ ekpere Wednesday ekpere Tuesday ekpere Thursday taịm mmadụ ga-eji na-ezu ike ọrụ arụ maka echi wee na-eje oyi. Kedu ihe mere na be unu adịghị develop maka ndị ụka ọkwa he ndị a maka na ọ bụrụ na ọrụ dị ka ekwado ego na-eji ụka Ebuka Obi ọtọmọchakoro che na ha mara ihe ha na-eme. Ọ bụrụ na ọrụ dị
ndị anyị na-ebicha na kampụ Ebuka Obi ha ma mbi ya bụ ya na-akpọ ya refugee camp ọya ka Ebuka Obi nwere refugee camp ya ka Mbaka nwere refugee camp ọya ka Ebube Mọsọ nwere ha nwechara refugee camp ebe a na kampụ ụmụnne gị agụ na-agụgbuzi ọ bụrụ na Anambra steeti asịghị na about 5 company mere employ of 5,000 people nke bụ na ọ ga-abụ ihe dịka ebe 15,000 people gifu na Ebube Mọsọ na Odumeje ụnụ ka ha ga-adị ka ya chọrọ achọ mana ha bịa kwalitebekwa detin ka anyị si akwalite ya kịta ka arụba factory ka ọ na-arụba ọrụ ịmana nchefe ka ị na-achọ ibutere ya ha agha like ya ihe Odumeje na-anọkọta okwu were nonsense ka o wee dịkwa ka onye na-emekọ wuti ndị ajọ mmadụ ịmana sometimes ndị baanyị na-adị amaghị m ka ndị baanyị si eme o somebody ga-abụ onye na-eme ajọ ife tomorrow o were ajọ ife build onwe o wezi ajọ ife build onwe next tomorrow obezie kwubeze ka ezigbo mmadụ so unu chọọ ka anyị were ajọ ife wee bido nya m were tụ asị were kwuru were anya ukwu onye kunu ji agbara m ọsọ ka m nwụọ n'eziokwu ma m ga-anwụ n'eziokwu ma Jizọs nwere nke o ji wee na iche na onwe nke eji na onye ka ife anyị ụba ji wee na ego onye ka ife anyị ụba ji wee na so whether you say the truth or whether you make the world to be better through your effort is your business. Ịchọkwa n'ime ka ụwa na-ata afọ na-agba anya mmiri na-agba ọbara is your business. Mana emene ihe ahụ ebe na ndị akụkụ ndị si ga-emene ya na akụkọ na-akọ maka Chris Okafọ eziokwu anọghị ya a pastor mgbe ahụ pastor onwere ihe mere ka ịkọ akụkọ maka pastor mana a na-akọ akụkọ nke Chris Okafọ akịta aka kọpụrụ mgbe o mere onye aka adịrọ mma mee ya ka sifti se na o mere ka ọ dị mma ijide na mmadụ na-abụ o merie nke ahụ na-eme ka ụnụ afọ omie nke akịta bịakwana ịdụrụcha nwa mmadụ kweche ya nkwa ịhapụ ya a pastor destroy ụmụ nwaanyị mmadụ ijeze nụrụ nwaanyị ọzọ and I think that in the women kingdom that you will survive it. That your wife nụrụ ọ bụrụ na ihe mere this lady nke anyị na-eme Pastor Chris ọ bụrụ na ihe mere Doris bụ something iruo na kingdom that ịdara ya you 2026 nwere ike mafụ onwe gị anya I swear. Pastor Chris ịma na otego imebara alụ na this year church otego ọkwa Chris ka a na-akpọrọ ya ọkwa Chris eche ma onye nke ahụ na-ezuzugharị onye nke ahụ etego mebara alụ ọ maka nke na-asha atụ ya na Obi Kuba na ha na-emezi business partnership now. You know that they are not doing well, but you cannot come out to say it as we are saying it because it's onye ori. Anyị nwa akwụkwọ n'ekwe emi akara basic na akwado onye ori ka ebo. You will die with that nonsense you carry in your mind. Ya anyị ma bụ na anyị nwa ga na-anọ na-ekwunya bụ eziokwu na na-anwụzi n'eziokwu anyị kwuru. Ọ ka o si adị. You can't change it. The ihe m bidoro na-ekwu maka ndị ụka kpere unu kpere m n'isi ọ bụla na nwa nwaka m anwụgo. The ihe m bidoro kara obi ọ mgbe IPOB na-eme n'ihe ọ na-eme mụ apụta tibe mkpu ha sị na abandgo m na m ekwesịghị na-ekwu bete ha kwesịrị na-ekwu nọnsensị ha na-ekwu na redio Biafra. Ịhụrụ ọkwa ndị sị ka anyị restore peace o ịgwa ndị ụka ji ha na-emasị gị no maka onwe ndị fada sista nọ ha n'akụkụ ịghọtara ka anyị game ha na-akụ then abịazie politician ha ga-agwa okwu ha na-ahọrọ ya ahọrọ enwe nke a ga-agwa nwe nke ama ngwa ọkwa ihe ha mere na this struggle ka m kwufọ so ndị a niile bụ ndị na-eme ihe Jizọs Kraịst dịka nwanne m nwoke si wee kwuo ndị a na-eme ihe Jizọs Kraịst or this and that aga m ekwu sị from my understanding ndị a bụ ndị unu kwesịrị na-atakro bụ ndị isi ndị ụka na ọ bụrụ Jizọs Kraịst ndị unu kwesịrị na fight bụ ndị isi ụka o ihe m fightịrị nachi ya n'azụ otu Mbaka dị kọba na ya ọnụ gwaba na ife niile unu ga-agwa ya ka o chegharịa that is the good message from Chukwu Abịama. You can't pretend otu Ebuka Obi na onye wa bụ onye isi nchụaja
Now then they deceive the people. So unu kwezi otu akita na if December akita na Ebuka Obi go rice vinyi imani have normal thing. They have a way to destroy you. They have a way to help some. You have game. Nah, so rice couldn't get every year. Rice. Cheleno ko Obinwannem bidone ato rice ahana ato. When every compound the ben rice cheapest. Ebem chọrọ ime my own ka m gba gị nji chọ ka m si through Obinwannem na-eme. Achọrọ m every year like this enwe m ike ọbụgo na ọ bụ €1,000 ka m wepụtara m wee sisi go rice kesasịa ndị mmadụ. Mana mụnwa mana ọ bụrụ na anyị niile bịakọta ọnụ that na ihe niile ga-adị izi. Ịmakwa mmadụ onye na-abịa na nke Ebuka Obi. Ịma mmadụ onye dị enweghị ụlọ nọ na nke Ebuka Obi. Orugo mgbe anyị ga na-eji ajụ agbasa ụka ịbịa na-ajụgasị ndị si na nke Ebuka Obi na-apụta because na ikwu nke adọrọma Chineke na ehụ nwere nke m chetara kịta ike gwụ m. Enweghị ndị ka egbu mmadụ karịa ndị isi ụka. Ịma na mgbe m gwara unu okwu ọdụ ka egwuregwu enweghị ndị na-egbu mmadụ n'ala Igbo karịa ndị isi ụka. Chọtana ha na ọkwụfuru ihe ha na-emegasị na-eme arrest. Jesus can never solve any of their problem. Na physical they solve their problem. The most dangerous and wicked ones bụ ndị isi ụka. Otego nkwurie na. Nna ya na-agwa gị bụ ihe na-ekiri m ka okpo. Kedu ihe ha kpokojuru ụmụ mmadụ na-agbafafọ? What are they telling these people nọ n'iru ha? 1, 2, 3. Otu gbakwa ndị a niile bụ ndị na-eme arụ. Kedu ihe ndị a like otu Ebuka Obi kpokoro nke Mbaka kpoko nke ọ bụrụkwa business ka a na-akụziri ha o. Ọ bụghịkwa education ka a na-akụziri ha. Ọ bụghịkwa university ka a na-akụziri. Onwuokwu ya na kedu ihe ha Mbaka kpokọsị ụmụ ndị a niile n'ebe a ọ ndị na-asị ka erelizie na ndị Kano ọ ndị Nigeria ndị a niile n'ebe a ọ ndị na-asị ka onye nke ọzọ asị gị I saw Nandikana coming out from jail. I saw Nandikana. Onye na agwakwana ndị congregation gị. For what? I don't know they hear them on radio. If ukunu si webu ndị ori, na agwa gị ndị ori kunu chani na-ebu. If ukunu jibu ndị ori, ị na-eje ụka for what? Ị na-eje ụka for what? Kedu ị na-ejere ụka? Ka ije chụọ ihe tụọ mma. Gị na onye na-eje club na onye na-eje ụka bụ ofu ihe. Ebe a na-enwe anwụrị. Because if you're in a club, man will go to here to wait or go to Hennessy, guys and war. I'll contribution. If you don't know, can give the pastor will go original suit. Give one day was on a congregation, Kabasa Kiyeri for all. Even a yard, they never face me and face you. If you don't work with him, you make why I can you go on one day go, you work him or you go on Koyana Bogurie. Ebe nwa maka Chukwu enwe ihe na aka njere n'ụka bata kemgbe ndiziri ihe ọkwa ejere n'ụka eruecha asị that na Christianity is helping in our land. They are talking about Christianity to save Christianity. None of you people is here telling Trump that now the most of Christian in Igbo land are criminal. Nobody 2026 can make it n'ụka. I'm prepare chakwa m ihe ga-eme unu next year. Trump the whole pastors in Nigeria are criminal. Nobody is writing that one though. Una se ko be so Christian. O ga be kwa zanyu o maka anyị nwabundo to Christ. Na de mi hojo. Anyị ga-agwa ya ma Mbaka ha ma Ebuka Obi ha must be investigated. They are the original terrorists in our own land. Ndị nke ọzọ terrorists by uniform of ndị army. Ndị nke abụ terrorists by white and suit. So you have to understand the people you are coming to fight, unless it's already American. Because even Igbo Okechukwu the terrorists we are facing is the religion leaders. Terrorists we are facing in Igbo land, the religion leaders. All the religion leaders need to free those people on their congregation. The recognized church no wab Catholic and Catholic na by the Anglican. In where keep in a church,
i west karịa ihe dị ka ebe 3 hours ị nababeghị mana ị ga-eje na nke Ebuka Obi ma ọ je na nke mbụ ka na-ege nọnsens ha na-akọ ori dị erukwa echi bịa sị na gọọmenti adịghị eme ọfụma nwanne echi bịa sị na Tinubu adịghị eme ọfụma nwanne echi sị na gọvanọ ya adịghị eme ọfụma next year 2026 akadịkpakpa ga-agbagbu onye ọbụla na-akọ gọvanọ ọnụ aga m apụta in the way you can never believe it in your life. Unu mere m mfụbazie ndị gọvanọ ka ha nwana onwe ha na-eme ihe ọjọọ mana gọvanọ agwago m unu next year ka m ga-enye unu mandate gwunu unu ga na-eme arrest this youth, arrest all of them. Anybody unu furu zuru ori ọ kama na egwubere underground jail because you cannot be claiming that you are governor but this is going on. Onye gwuchi ihe njade against governor. Governor ị nwere power to call all these youth to join security. Oti kpọrọ nke ya ana mgbe oti kpọrọ nke ya na ya kpọrọ ndị youth ọbụla bịa join police. I am not calling if I am governor of Igbo land. It is must. If you are not doing a business, you are not working. Sorry. If you are not working, enwere ihe na-eme n'ala Igbo. Now chief ụtụtụ na-akwụgharị ka onye ori. Come and join police. Come and join military. Come and join company security. Come and learn skill. Ka government is working. That is what we are trying to do. That is why in July, this organization on about Caregiver International, Habatago Nigeria. Then that is the same thing they could have their duty. We must make sure in every village, Marone has happened has sabata. We must make sure that we must interview you and follow you down to where you live. Governor Hanini Akwado Hanyimana, Governor Amane Abezo Obodo, and we must write against governors. Kabro, Ichi may here with the governor life face to face. Habia international that in Hanabia, we will have to arrest them. Because I want to know na kota sign a Igbo. We have right to ask governor, senator, family. Because now they understand that Orun is how many years today? Ebeke Ghana. So go munana na Igbo. Unu China bundu government every year na matafu mbade mieme. We need to change our system. We need to change our system very, very fast too. So governor, unu kwesiri every next year. But onu the youth ni n'oku. Makana oburu na achọghị ịkpọ anyị nwa ga-akpọ. I ga-emepe ebe anyị ga na-asụ ndị youth je register. Ị na-register na-agbanye gị ID card. Ka na-agbanye gị ID card ka na-anara gị information about your village, about who you are. Minwere ụnọ minwe ụnọ, we must know. Then I get more ọ bụrụ ndị Enugu ka anyị kpokọta ekpojere ụba mba. Ọ bụrụ na mba ekpojere kedu ya na-akpọ ya Soludo oti ekpojere ya oti. Ọ bụghị unu pụta na hapụnụ social media money. Time ahụ ji asị tap screen tap. Time ahụ ji ekwu tap. Iwere gokwu enwetakwa ezigbo ife n'ala Igbo. Nya bụrụ na ndị na-abịa na TikTok bụ ndị na-ele afịa. Nya bụzina na ndị na-abịa TikTok bụ ndị na-agba asịrị ka esi ala mmadụ, ka esi edina mmadụ, ka esi aghọrị mmadụ, ka esi were nụnụ taịm a kwuonu ka ọ dịrị Igbo mma. Hey! Chai! So governors take note maka ma unu na watch him ọfụma. Gbaa mbọ na next year we have to arrest all the youth na-enwere ha na-eme. Eziokwu na agwụ no. Ịma na the problem unu na-enwe bụ na sometimes amara m ebe unu na-eme invest. Ike gwụchara m sometimes na-ekwu okwu maka ihe mana na ndị a bụ ndị ori. Ime invest na security ọ ga-enye aka two ways. Number one, udo ga-achị. Number two, jobless ga-reduce. I don't know why common thing na abụrụ big deal. Onya mere njiwesi can support on there and support na this struggle. Because na
nkunu na-eme eme unu agụrụ akwụkwọ gọvanọship unu agụrụ akwụkwọ sinetọ onye a mere unu ji ezuzu maka na gọvanọ bụ ịbanye the whole indigenous of that place na gọvanọ anọrugo under ya authority then gị nwa asịrị na ị ga-protect life and property then life ekwesịghị dị na-ewest on your leader under your control. Their property must remain. Onye enwe ha achọkwa ka enye negoro ihe Burkina Faso na-eme under how many months or how many years. Burkina Faso nke mbosia. Everything should not go to media. Unu emekwa announcement again that na ọ bụrụ na ị bụghị a real registered journalist, na ị bụghị a real register her information get any information you na state ka itinye na public, ma ị gaghị enyenwu accountable of that, you are going to go to jail. Wepụtanu something ga-ekechi ndị baị maka ndị baị bụ ndị ori. 95% of ndị baị bịara obodo oyibo iwepụtacha ha ncha niile bụ 419 ka ha bịa gwuo n'obodo oyibo, so their life can never be good, never. They rather spend that money on themselves than to spend it on the people, because ha ga na-agwa gị na isoghị mụ anya abalị ha ji na-atụ ọlụ, because mụ na ha emekọgo nwefu na ha manye nwụrụ mmadụ aka enweghị obi eji enye aka. So that kind of money bụ onye wasted money. Onye mere na many of them agaghị abanwe uru, because I know what I'm saying. Mgbe m chuzuru ndụ a na-ebi mụ amara na nke anọ nwunye ya were this age, I swear. Mgbe m choose this life I'm living, ịma na uche na my life is my life most difficult life in this life. Maka na Chineke m na-enye m ọgụgụ isi n'ime ya. Maka ndị ndụ, the life I'm living since I left Nigeria is the most difficult, hardest life. O nwere ihe bụ na afọ ihe ọma isi na ịchọghị ya, ifu ego isi na ịchọghị ya, ifu connection isi na ịchọghị ya. Ịmana na m eji because of the life ị na-ebi iwetara m connection ga-enye m millions. Nji because of life ị na-ebi mma anaghị the connection. Nsị gị na ozu adị m oke. Onye gị na-ekwu okwu ebe a isi ha na ka ịgwaba m okwu mgbe funu nwere ihe ọjọọ na-eme nga ha like kwa ka m na-ekwu okwu ọzọ. Ana m ahụ ana m asọ ọtụtụ ihe na-asọ nsọ erika n'ụwa. Ihe na-asọ nsọ erika. Onye mere adị m egbu oge mkparị ya ngwa gị okwu ị like, because adị m edinwe ihe ọjọọ maka na ana m atụ m afụ ka hapụ ime ihe ọjọọ. Imekwa na before you stand there to the holiness, it's not easy. Onye mere ndị na-eje na monk eje na monk, ndị na-eje ebe nwanne ndị a na-esi na ha bụ ndị monk, because ha chọrọ ife ihe ọbụla ga-eme ha ka ha commit a sin. The life I am living, I don't want to live in the world again. I want to live somewhere else. Achọghị m ịkpazi ego, achọkwara m irizi ego. That is why I'm trying all my possible best to go back to my fatherland. Ka m kọba ọrụ ugbo. Maka na ebe Ifeanyi Ụba ga-anwụ nwere nke o ji na ndị niile abụcha ndị kpatara ego na anwụ nwe nke ha ji na. What am I looking for? What am I fighting for? Every month nrụcha ego nrụta ya ka ebe maybe 2,000 euro, ebido n'isi wee ribe ego m ahụ rigide rifu ya ka 15 enye m ya, enyezie m mbidokwa na that 15 ahụ ekesabakwa m ya kesabakwa before na m na-eme na ihe ntata na afọ that month nwere ike ịbụ 200 or 300 euro. So what life is this? The life does not make sense. Esukwana ka ime ihe ọjọọ wee kpatazie dị ego wee jezie ribe ka isi chọọ, ribe ndụ ka isi chọọ, mkpụrụ obi gị efunahịa gị. Ị hụrụ ya? Onye mere ndị dị ka anyị nwa nwere limit anyị kwesịrị ịkpadobe ego anyị je ribezie nke anyị kpatara. Mana ọ dịghị otu a na this country. You must keep looking for money until you die. Ị ga na-arụ ọrụ. Ana ndị dị ka anyị nwa anyị ebidoro mgbe a na-ebido were rụba ọrụ ka esi na anyị ga-alụta ọrụ pension. It's not there. So be anyị ka mma, be mụ na gị na-abụ ka mma. If ọ kara gị mma na-egbu akwụ na village, ọ kara gị mma na-akọ ọrụ ugbo na village, ọ kara gị mma na-azụ ọkụkọ na village than ị nọ na Germany, than ị nọ na any part of the world. Ọ kara gị mma n'ihi nọ na be nna gị ahụ adịghị mma
o nwere ihe ị na-eche, ị naghị eche ịkwụ ụgwọ ụlọ, ị naghị eche even mgbe anyị nọ na Baịbụl ọkụ, ịkwụ ụgwọ ọkụ bụ ihe na-awa anyị isi. So which is na solar energy abịago now, igote ha na nke ihe egote tinye, ọ bụ na ọtọ phone gị ka ị na-achaji na manage what you have according to how you have it. Unu emezina aka unu dị ka mmadụ ekekọghị ọgụ na ndị ahụ ofu ụbọchị. Unu emezina aka unu wee ka nwanne unu. A lot unu mere nna iji bụ na ọ na-erika. A na-emegoro m unu ebere si ka anyị si through Biafra change our government unu were ezugbo ori were egbube mmadụ. Mwetekwa eturu Obinwanne ka anyị were narie ka anyị wee nyebere onwe anyị aka unu were zubo onwe unu ori ghọrịbe onwe unu. Kedu ihe ọzọ unu chọrọ ka m meere unu? Kedu ihe ọzọ unu chọrọ ka m meere unu? Because ala Igbo ama ntọkwa niile anwụ ọbara na-erughị eru. Mụnwa ma jikwa because of na mụnwa na onwe m nọ na Germany na-eri ọfụma wee sị na m aka na-anụ ka be m na m si aga n'iru. Esokwa m unu wee reject ebe nna unu. Reject kwa mbe nna m. Na m anabekwa be nna m kịta na m na ndị Germany ka nọ under contract. Immediately the contract sign, ị na-afụkwa mbe nna m o. Unu nwere enweghịkwa be nna, kwụsị na iji n'ala Igbo egwu. Amaghịkwa m ihe unu ga-eji bịa na social media na blackmail ndị mmadụ for what they did not do. Amaghịkwa m ihe unu ga-eji mepe social media wee na-etret onye unu ga-egbu, wee na-achọ onye unu ga-egbu. Amaghịkwa m ihe kọsịrị ya, onye na-achọrọ na na-achị ya. Enwere m ike ịnọ na platform ya wee kwuo okwu onye m na ya emekọbeghị ihe. Ọ ndị m na ha mekọrọ ihe ka m na-akpa afa. Ọ ndị nọchiri m ụzọ ka m gaa n'iru ka m na-akpa afa. So ọ na-abụ onwe ka o si esi ịjụọ m ka nke nji kpọọ gị afa ngwa gị. Chee na echiche ka mmadụ. Next year ama ndịkwa ka this year. Onye ọbụla bụrụkwa onye eziokwu next year ka anyị werekwa ihe na-eme this year ka anyị wụfuo ma ndị mejọrọ ọnụ ma ndị emejọrọ ma ndị tara afụ. Ifro people ụfọdụ na-asị na Nnamdi Kanu bụ Messiah o mere nke a, mana ihe hetiri Nnamdi Kanu among of ndị na-ekwu ihe a bụ like ọ bụ na ha dị 100, ihe hetiri Nnamdi Kanu 99% of ndị na-ekwu maka Nnamdi Kanu hating Nnamdi Kanu with a passion. Ụfọdụ nwere ike ha mara na ha hetiri Nnamdi Kanu, some don't know. Ị ma na kịta ka m gwazie gị ihe nna m Igbo gwara m. Ị ma na otu a Nigeria si niile pụtara na-asị na Nnamdi Kanu need to be release na ị ma na ihe akpara akpa. Do you know that one? Ị ma na ihe akpara akpa. Let the whole Nigerian blogger begin to speak on behalf of Maazị Nnamdi Kanu to lower your hot temper. Ị ma na ihe arụrụ arụ. Afụgo m na afọ m long time. Ị ga-adị no surprise. How come the whole Nigerian bloggers begin to speak on behalf of Maazị Nnamdi Kanu more than his agitators? Ị na-ajụ onwe gị ajụ ahụ, unu nwechara low brain now. Oya me unu na-choose ndị unu like. Ada arụ anyị akpụrụka o. Ebe anyị bụ akpụrụka n'onwe anyị. Ada arụ anyị akpụrụka. Ihe n'anya otu ejego si that na ọ bụ tata ka otu kwubere that Nnamdi Kanu must release. Mana many of you people shipri je na-ege otu ntị. Ị na-ege otu ntị o nwere power otu nwere na Nigeria. Otu don't have one single power. If otu have one single power in Nigeria, otu nwere ike otu agaghị ejedi Sokoto maka na ndị ya ka o ji gwa egwu na Sokoto. Ọ bụrụ na otu nwere one power na ala Igbo niile, otu nke na afụ nke Abia steeti nwanne Nnamdi Kanu. Ọ bụrụ na otu nwere power, one single power, one imere a na-ekwu one like asarị ka na otu nwere power na. Ọ bụrụ na otu nwere power, one single power, ịma ihe akịta very dark man gwara ndị Nigeria police about Doris. Ọkwa ihe aha ka that oti ga-agwa Tinubu gwa ya si na ihe nyere 48 hours to transfer Nnamdi Kanu to Abia State. Etu a ka esi eme, onye nyere gị bụ 24 hours to look on the case of Nnamdi Kanu internationally and locally. You don't need to go and beg enemy. Oh, maka na Oti na arụkọ with Nigerians. Oti can never go against of what oath he took
whether na otu kwure na Labour Party o, whether na otu kwure na APC o, Nigeria ought to remain Nigeria ought. Ọ ihe gwagidere ndị DOS, gwagide na ndị Kano, gwagide ha si ya that ihe unu na-eme that na enwere ihe megide ka Nigeria meela anyị ebere through ụmụnne anyị. I have saying it like that. Ka anyị were na obi ebere obi ọma wee na-ekreti ihe anyị na-ekreti. By this time ọ bụ na ndị a na-akpọ onwe ha ndị DOS gere m ntị, by this time anyị aka enwego a lot of ebe anyị na-ekwu maka IPOB n'ala Igbo niile. Ọkwa dịka unu ka ọ bụ na ha gere m ntị mgbe m gwara ha okwu si ha that na-enwe ka esi enweta ndị be. Imagine Lion Squad, imagine ka ị gasị ha ndị niile na-apụtara mgbe a, imagine otu esi eme meeting na-abịa na-arụrụ ha ihe dịka senta ha ga-anọ wee na-eme ya, eweta onye nkụzi ga na-akụziri ya everything in the way we are doing it without fight. By this time Ebuka Obi na-ekwukwa n'okwu, ndị Mbaka ha ga-ekwu okwu, mana amaghị m ihe ndị a. Onye mere some people na-agwa m mgbe a na ndị abịakwa fight Biafra m bịara fight. I was thinking that no bụ ndị bịara iri m ya ịghọrị ma ghọrị. Okwu niile ndị Igbo na-akpọ m agwa m si na mba ezigbo mmadụ na ha fologo m na mba ezigbo mmadụ, mesos na Nnamdi Kanu, mesos na Simon Ekpa, ma ekwuchizina na ndị adịghị egede m ntị, and ejikwa m evidence of one or two things kọsịrị ihe ndị a. Ha anaghị erekomend m mgbe ahụ ha chọrọ irekomend. Ha ga-erekomend gị ha na-anwụzi anwụ. That is how they do. Onye m gị na ya na-arụ ọrụ year to year, o nweghị ike irekomend go je rekomend onye na ya na ha arụrụ ọrụ. Ịma na nwere ihe dị njọ dị. So mụ na gị na-arụ ọrụ, isi ọrụ m dị eje ọrụ, isi bụ onye bịara na-abịa just na owepụrụ osisi na ọrụ rụrụ arụ, isi ya dị eje ọrụ. Mụ nwa abụzi onye rụrụ ọrụ ahụ 5 to 6 hours. He did not even recommended me. Isi na ndị a bụ ezigbo leader, very bad leaders. Ime ihe mere nụ na today na ihe anyị na-eme ada aga n'iru nwanne, a sị na ike na akịdị na nke ọgwọta, ike na onye akịdị na nke ọgwọtara, ike wee dị ịgwọta ọzọ. Sometimes unu na-eche na ihe ji anyị bụ big deal, ihe ji anyị bụ common thing. Onye n'ime ndị leaders a bụ bịa fụ gị na ịdị wise, ha gba ọsọ. Hafu hanagini ịma ihe ha ma, they will employ people who will be castigating you. Which na m gwara ha na m bụ nwa Maji, bụrụ nwa otu Nkwo Ọnịcha, bụrụ nwa Lagos Park, bụrụ nwa Abuja Park, bụrụ nwa Okoko Maiko, bụrụ nwa Ajamgbadi, bụrụ nwa Ira, bụrụ nwa Ọkada. Sometimes nne unu na social media the ebe Chukwu ji gozi unu bụrụ na anaghị eme apịa. Many of you people ma ihe mmenwuru. Ana m eche idiot one day. Ana m eche one day without comment. Ana m eche one day somebody ga react to something on me. Maka na ndụ abụrụzikwa ndụ. Ana m achọ onye ga-ebuni ya. Because now, many of you people know the history about Nigeria problem. Is mu tara afufu na Nigeria. Taya tatri ofuma. May a lot of things na Nigeria before mputa. Man ebule mmadu. Ezuro mori ihe mmadu. Man eba na ba me ebe di iche me he di iche join na society di iche for mputa obodo. Nya ka mbia asị ne wukwa ka ga-esi ihe a ka ọ dị mma without ịnụ ọgụ. Na mụnwa ma mbịakwa na Lagos Park na amara ndị agboro aka o n'ọkwa mbịa nyefe nke ha na-eri wee gwakwa ha meseji nchọrọ ịgwa ha wa nwoke onye na-abịa na sị na if I get you do this, onwe onye ịmụrụ, onwe onye ịzụrụ, onwe onye ikere. Onye chọtara okwu chọta na ebe ịnọkọta gị na-etreti ndị nọrọ onwe ha. Gọvanọ anyị na-etreti nwere reason anyị etreti gọvanọ because ha na-eme ihe ọjọọ. Ọ bụrụ ya kwere anyị nkwa wee baa n'ọchịchị ka a na-eme, you have the right. The religious leader, you have the right. But individual, can we leave them? Focus on our duties. Maka na unu na-eje na-akọ individual on also na it destroy your mindset. Anyị nwere mission. Enwe m ike ichefu mission ma nwụọ. Mission m bụ na the whole religion leader must suffer.
or they release our people to be free from the cage. They cage them. Come number one. Number two, the whole leaders not into politics must do what politics is talking about, must do what leadership is talking about. What do you also? Came there Seroku. Mwa musobu okunu nwe nsogbu. Nwoko musobu. And isi na no bia me pụta n'oche ahụ. Just pụtago n'oche ahụ ka efu m echi n'oche ahụ ka mmere gị karịa gị nwa. So if on unu channel name unu na-eme onwe bịa na agbagharị na my social media, bịa na my page na-ede nonsense, ị gaghị apụta nwa apụta. So from today you dey nonsense and block work. From today inwe any obni dey na Obinwannem, I block you. I rather have 10 followers than I'm nwere ihe ni na nwojusiri ebe niile mana o ndo reko no bo half of you people. I will not do that. Yeah, but hypocrisy. No one can afford here. Very crazy madness people. People who come on your private and say, "Man, ni bezbo mad in the of ma your sami na jisike na yon and the bad and man, this is only a bia kaibia meeting. Kaikue can buy Marakwan or brokers also more biena what in neku. Then if you omina mbenne IPOB so somwa ebumun nam dioku kanon uzo. Nam dioku kan ebum uzo we ma pia na social media no wanine. Obrasi deba. Ebumu chemefozo ma pia. Nneku maka Biafra na social media na scream. Uche mefo hano na radio. Munwa bụ onye buputere Biafra na social media with face mu. Ya ko fọrọ na bịa asị mmechu n'ihe n'ụwa. Mmechu n'ihe n'ụwa. Na mama ihe na-eme unu ncha ka nwụcha. Next year, ihe nyere unu bụ ihe unu nwere ike ime ka obi dị mma maka hapụ igbusisi ndị isi unu. Bụ na ihe ga-eme bụ na ya unu ga-join ndozi ala Igbo. Ma ọ bụ na ọ bụrụ ya, aga m emere unu ife na-emere ndị ọzọ unu China ga-amụsịsị. Anyị akụkọ ya n'aka. Ozukunu ga na-ebu nazi next year. Onwe ga-emeriri nwa ohe Nsukka. Nobody. Ọ ya ka na-ejere ozi nke ụwa. Unu ga no-go fit win am. Ihe m ga-ayọ next year ka m na-ekwu n'ọnụ today. Ana nwe kọrọ abịa mere m. Achọrọ m ka ndị isi na-anwụsịsị. Ndị isi ndị struggle nwụsịsị ba. Ana aga m emeri unu emume. Ka Chineke kpọtapụsị unu ọkụ nke fọrọ ọnụ. Aka mgbara unu nkịtị. Nke a na-emekwa bụ nke tụtụ gaga. Mgbe m ebido gọbara unu ọfọ, unu ga-eji na-anwụ anwụ. Agwa m unu ya agwa before. Mgbe m ga-agọbara unu ọfọ ọnwụ, to God ihe unu ga na-anwụ ya. A gara ajụ kedu ihe na-emenu. A ga na-ebu n'unu every time n'ala Igbo from obodo Igbo. Unu nwa gegoro m ntị n'olu m kwa ajọ okwu n'isi m nwekwa ka ya bụ nwụọ ma nwa ga-anwụọ. Chere next year unu eso na this struggle na-ekwu okwu ka anyị na-ejedozie ebe a ka nchefu ihe mere eme before. Mana ọ bụ na ntra ya ma ma afụrụ ya, I have to nkechi unu niile nọ na social media. Unu afụrụ nwere ike bụ ike. Sọsọ onye nwere ike ịgwanwu Chukwu okwu bụ virgin. According to the information. Onye rụgoro arụ ada agwa Chukwu okwu. Onye ada emezu iwu Chukwu na hada abịa akpọ Chukwu afa. So ndị dị ka anyị na-agwa gị that na almost all of you ada n'iwu obodo. Mmadụ abịazina na-ewe Biafra egwu wayo. Next year, onye ọbụla face your state. Ịsịkwa na ị ga-eji Biafra. No wahala o. No wahala. Mana ihe ifuzi were. Asịkwana na ịmana ihe enyekwa m unu warning na before. Una na-asị na mama ihe na-ekwu kịta Biafra na-egbu onwe ha nka. I told you people before. N'ihe unu na-emekwa kịta na unu gbubekwa onwe unu na-asịkwa na n'aka mmadụ na ọkwa ụfọdụ na-asị iso wee sọpọtụ nna. Ọ bụrụ na ị sọpọtụ Nnamdi Kanu ma ọ sọpọtụ Simon ihe gbasara Biafra, a ga-egbu Bianca Ojukwu, a ga-egbu ya nwụọ pee. Ọ dị cause this problem. So okay, mana before m ekwubedo ihe gbasara Biafra, a ga-ejidegodo ndị Nnewi niile egbucha ha ncha niile, jide family Ojukwu gbuo ha ncha niile. Then ịmazie na unu kwuru arụ wee butere anyị arụ na ndụ.
because ịma anọkọta sị na mmadụ na-akwado ihe ga-eme ka ọ gaa n'iru onye a jezuzu ezuzu site na gị na onye na-eme ife ọsọ na Naịjirịa ka ị ga-afụ this that nonsense. Iso na-akwado ka ekwana nke ị kwadoro oke mụ akwado ka nke ị kwadoro ọ nke ma na-emezi eme ndị ori onye pụta na soshal midia ọ na-eme ọ na-eko o menwu nke o menwuru nke a tata ma akwa m nke unu na-emenwu onye pụta ọsị gị dị diplomat onye pụta ọsị gị dị like this nne n'ụlọ gị nwa na-achọ ka ede diplomatic gị nwa na-achọ I remember mgbe Simon batara ọsị na ya na-akparị mmadụ ama mgbe o bido kparịbe mmadụ onye ọbụla apụta ha nara ozugbo sị gị that na I don't like insult I don't like this and don't like that anọ onye Igbo onye ahụ na-aghọrị onwe ya mgbe ọ bịara gị ọkụ n'isi ị gaghị ama mgbe ị kparịbere ọmụ nọ n'ụgbọ na-agwa unu okwu ndị Igbo maka na mkparị abụrụ arụ ka ọ bụ n'ala Igbo mkparị abụ ha ji anyị na ndị ọcha na-ebi ofu udo ịkọgọ ọnụ bụ ime ka ị manụ nwere ihe ọjọọ mere that is ihe ha na-akpọ mkparị nsị gị Chineke kpọọ gị ọkụ nke ahụ bụ na m gwara gị ya ka ị wee feel ihe mere m. That is our culture. It's part of our culture. You cannot come and use English culture to judge me. I'm a guni every day. If you want to judge me, even in the police over there, and say you can't judge me with this law. Only thing you can judge me in this law that you have to give me a warning that I should not do anything broadcast again. Then I'm the meaning. Then I was saying or do not talk this way. Now the bayana talk like that. Fine and good. I will not fight. Because here, that is how it's supposed to be coming. Ụfọdụ n'ime unu like ka nsa agbọ ka nkịta. Ụfọdụ n'ime unu like ka nsa ekwu eziokwu naked. Ụfọdụ n'ime unu bịakwazi na-eji m ekwukwana otu a chere ka nke a mee chere ka ụmụnne m ji agaziere unu niile ka hapụ unu ka nnaba ekwugo m ka ọ ga-adị daalụ nụ ekwu m na 30 minutes ngwa ka ọ dị n'echi